when you pop together. Come on, my man. So, you're not going to Samia. You like Katkis like a woman's not that. But I like him. Bob and I can mother, Onyeka, Chuku, Kachuji, Yaka, Kogide. Met you and we met you in a so, about time get back, I'm make I feel in that court all got court all. I don't know you could me, eh? I'm on pie and I'm a catizin. Bosane Lule, whether me a pass me could tell me, you could tell guy inside the market are good. When Bossy confirmation, so you may make confirmation. Okay, now what? So, money when he gave me, he gave with a very larger, very fair. I gave Jimmy Guinea. And he gave Jimmy 3,000. 3,000? Yeah, come on, Jay back around 3,000. I wake me off when I water. Man, Andrew, when you know, if you can get school with 3,000. And when I do anyway, here now, and old Romani will break and work as I get catkiss in a case at ya. So bad wrong work I represent. Oh, Gaba, my feeling knowing how you can never see. Andrew, Bia. And when you know, Rubis, you come on, whatever team they do see go. Eh? Mana ega have nobody can give it ega. Man will take a kid benga forget. Around 8 o'clock by this time, Pateba. If Pateba go, you may go. You have a engineer, may Macamona on my man. I couldn't have Kabaraki with a vehicle. Oh, so what my hair? Nga Bambo, oh, who took each every 10. About 8. Every 8. Eh, me check in a move. Brennan on a move. I think 8 a.m. Dear bar, with the Belgo. Man, never nature. 8 and even 8 and go. Abagidenti is oriented and we are not here. I got no office. I wouldn't know him. I said, I tried to be an father. One of yours in a care father. I want to be a father. I said, kind of money in ever. Mamma never. Hey, oh, my cow, Joe, one worker. A Pamosia. I was no Nakago. I has a gift for you, so I think I was in an apple. Okay, I apparently no Canadian. I apparently. No, Sukono Belena. Anya. Ugonna. Kwesi unu no ụmụnna mmekọrọ meeting ọnụ. Mgbe unu me meeting ọ na-eri nri, ọ na-aṅụ mma. Ya bụ ihe ejiri bịaba na be fada ugbu a nwoke bịa chọọ mụ ka njiri kpimkpimkpimkpim gaa n'ọfịs ka bupụta akwụkwọ chọta aha nwanne nwoke sigidekwa aha nwanne nwoke ga-ese ka kiti ekele dere ya. Kati ma John atụ ụtụ. Ọ na-atụ ụtụ ka ọ na-atụrụ m ụtụ ụka. Ọrụ ụtụ na atụcha ebu ifada ya bụkpu eme nke a na-enye m. Katkist. Eche m ọrụ Chineke ka ị na-arụ ebe a. Enwe onye agba nwanne anyị nwoke otu o si arụ ọrụ n'ogige Chukwu anụwa. Ọ bụ ụdị onye nwere ike ka ọrụ ụdị akụkọ a. Elebeke. Lee ya n'ọgwụ gị. Ịma ihe na-ekwu ịmakwa na ịrụ ụrụ. Ịrụ ụrụ echekwa m nwa iwe ezigbo mmadụ. Ọkwa ngwa ka a na-emere cement offload. Nke a na-emecha nke a na-apụ nke a na-emecha nke a na-apụ ịpụta na baza gị na-ekwe emegwu ụbọchị ị bịara baza goro ofu akpa rice nye m sị m kati n'ọla ma ochiere ndị be m. Mma ga achọrọ nwa ga achọrọ kati ebe gị si ebe a pụta bịa ebe ahụ mụ na gị azụ cement gị bịa n'ụwa nwekwana ihe anyị na-ahụ n'ime ụwa hapụzi ọrụ ịnọ be Chukwu na-elele ị na-erite na ya bịa tawa ahụ nọ n'ime ụwa ebe ụwa cosmet ka mgbakọ gị kati ọ bụrụ etu a parish ga n'ihe parish ga anụ nri okwu a ka Chukwu amepụkọ dị ihe ame fada aghọta ndị mmadụ amamihe ndị mmadụ na-achọ ka mmadụ ibe adapụ n'okwukwe kwe ndị a nwanne ha nwụrụ nwanne ha nke onye isi ndị lọchin kọmitii ya ka ha bịara ugbu a sị ka m chọọ aha ya n'akwụkwọ na ha nwere ndidi na achọrọ ịga kpe ekpere na groto ha nwetụ nwa obere ndidi mkpechi ekpere pụta nga ga chọrọ ha aha nwanne ha bido baba ka ọha tinyere m n'ọrụ a fada ọ dị mma. Katkist
catechist ekpele ọ na-agba ọsọ gị jee chọọ lụfa afa nwanne fa ka fa mmalụ na onwere ụgwọ ọkwa ngwale na fa chọrọ ka akwamozu ya ka emee ya ọsịsọ kedu nke bụ niile n'ịma nje chọọ lụfa afa nwanne fa ije chọọ lụfa afa amalụ na oji ụgwọ amakwa m na ọma nji ụgwọ na ọ na-agbaso ịpụta na ije kpee ekpele biko ịma na ọngụ nwa ka m na-asọ ụbọchị mbụ m na-ekpe n'oge nye baba ya ka m ji ezi ka m kpee ma isi m ga-aga chọrọ ha aga chọrọ na ha onye nke anyị ka ọ ndo aga m achọrọ ha ịchọlụfa abalị ụlọ jee chọọlụfa biko wetue n'obi ụlọ abazila mba sogbu m ya ọ chọọ afọ ụlọ amalụzi ya m n'ụlọ ụgwọ oji ama na ụlọ na-akwado ife ndị ọzọ na-emezikwana mkpọtụ na-asị mmadụ na-achọ ka o wepụ mmadụ ife ya n'ofufe Chineke ma ị gara iwu ihe ọkụkụ Ugonna ọ bụghị dịka ha nwanne m ebe isi ị ga-ahụ ụgbọ ojii Joe na-atụkọ n'otu anyị ga-eme ya n'akwụkwọ ego ka ejere ikpe ebe na ozu nwanne nwoke Okeke ọkwa ka ndị nyasị m ka m bịa sị gị sọrị bịazo dịka nne m anya ọnya ka enenela anyị akwụkwọ ka a kwado ihe niile anyị eme maka ya akwamozu ọkwa nwoke a n'aka ife na-ejeke nwa gị na-ayị achọrọ ya nkewa na-ayị achọrọ ya ego nke na-ayị eme gịnị bribe ka ọ na-akwado ka anyị nye mụ maka gịnị ajọ ihe njikere m ọjọọ ihe ọjọọ ebu ngwa abụ ngo okenye o meka dị ebere ịmakwa o jiri ụkwụ aka nnipụta ụra taa ịmakwa na ọ bụrụ na ọ bụ mgbe ọ na-eme ya ka o si eme ya ọ ya sị unu ya ekpụta akpara ebute akpara isi weta torotoro weta mbaji chịta akwa ya na nwunye ya eji akwa yunifọm ịfụrụ ka nwunye ya dịzi ntọrị ka ọ na-ama ikwu owere ọnụ ya sogbu n'anya kati nwezi ise Barnabas nke bụ eziokwu ka na agwa gị ya ọ kati ihe ọ bụla o kwuru na St. Barnabas ka a na-eme onye ka ọ dọrọ na aja egbu edi odi olibere ebe a ji eme na onwe ya achụ nwe ibe nwa bishọp ijekwu bishọp ikwuru ekwucha ebe abịghị ọ ga-anyụ ka ọkụ ichetakwara nwanne anyị nwoke nke ha bichiri ụzọ nke na-ịrụchiri ụlọ Okoya ichetakwara mgbe ọ nwụrụ ebu esiri Lagos buru ozi ewe bubata n'ụlọ ụka ebe a wee weta invitation catechist wee n'anya fụ na ụmụ ya na-abụ n'obodo oyibo wee ka lọnchị ozu dụkwa n'ụlọ ụka mere m bịara ụbọchị ahụ nsị ọbụzụ ka ozu ka a na-akwa ya chereni ọkwa enwe na-ejenerate up to 200,000 naira ime one katibu no smoke without fire ọ bụ na ewepụ kati ebe a ihe a na ụlọ ụka ya etiwa to pieces ụfọdụ onye ọbụla agbasasị ya Felix gee ntị ka m gwa gị ọkwefu St. Barnabas a anyị nwa nwunye and ihe ọbụla ga-eme na anyị ga-ekwu ka ọ ga-adị kedu ụdị ihe dị nke anụnwa a na-ekwu na be mmadụ na-agba ọkụ nwoke a na-agba mmadụ tubata ya nwanne m nwoke na-atụ ọ na-eje money mass ọfọdụ anya wee weta akwụkwọ mana ovive na-achịkwuru anyị ebu ụzọ onye iri ọkwa ụnọ na-anọ ebe a ejighị eme chairman launching committee nke ọbụla ọ na-eme ọfụma ihe anyị ji ebe a ka anyị na-atụ anya na-eje ọ ha mepụtara anyị asịta anyị ndo asị anyị na onweghị ụgbọ ojii anyị afọ ọkụ anya ọkwefu katikisi hesi katikisi a na ebe a ihe na-akọ ọba akụkọ ịkọja ka anyị ihe a na-akpa nkasị biko ọ ya anaghị echere ya ọ dị bụ ọmụnwa ka ọ na-eche onye ọ ga omenala ya ga-emenụ azụ dibi n'ụlọ ọkụkọ ka na-ekwe m ọtakwa ihe m na-eji eri ma nne maka na nke fada ọ na-enwebeghị torotoro eji nye onyinye nke ọzọ ga-abịa na torotoro keziere ha onye chefukwe na inye ada m okwu ọkwa ya nwe okwu nna kedu
Fada si mba akpọ gị. Okay, fada. Ee, nke ọ na-agbakwa m ihe nka hapụrụ ụlọ ụka ugbu a. Ụmụ na ọrụ nọ n'ụlọ ụka nke ngwa na nna abịa. Nke na nna abịa. Anya ọ n'ụlọ ugbu ọmụ. Ama m o nwere ike wụrụ ụka ka ọ na-achọ. Ọsọ m bịa. Fada na-akpọ. Ndị be fada. Na ndị achọrọ. Oge aka na-eme. Mee na ụka otu m si ekwu. So, ime ihe bu nne usoro amazimi ahụ na amara na nwere ukwu ya ọ gịnị nwe ukwu onye na ngọ nke obere Fada ọba hụrụ m ị na-ekwu okwu a ịmụrụ na m na-agwa gị okwu ị naghị ekwote onye ka o ji amụnye ụfọdụ ebe a mme anya ka afọ onwe ya mana nke a mmadụ batazi n'ime ebe a ọkụkọ ọbịa tinyezie anyị okwu n'ụka n'isi ọbịa buru ọkụkọ ọkụkọ eji nye onyinye na Sọnde o buru ya pụọ mmadụ ga-esi n'iro wee bịa buru ya ofu onye ndị a na-asa ahụ gị ebe a ofu onye buru ndị enwe onye m na-asọspekt ọ bụrụ na m na-asọspekt nju ụtọ onye ma buru ọkụkọ a maka emere iji o jee n'ụtụtụ tata oge m na-abịa Chinedu ị na-ele m ọ bụghị maka imere ya onye isi imezie ya onye isi ọ bụrụ na m hụ ihe o gbugoghị mgbe m n'ụtụtụ ka m nọ oge m na-achọ ka m fụ otu ndị a na-akụ gbamgbam si were aga chọrọ ịba n'ụlọ ụka mụ ya ọbịa buru akpa ọkpanwụọ na-aga enwe n'otu anya m na akụkọ ọ ga-apị ndị akpa o ji n'aka na-eku ume ọ mgbe akọta asị m mbịa chụọ ya mgbe ọma dịka enwe ihe nọ n'ime ya ọzọ ugbu anyị na-ekwu na ọkụkọ ka mma na ọkụkọ ka o bụ mgbe ahụ apụ ya ọchọwụ ka ọ bịa tigo ụmụaka ndị ọzọ okwu n'ụka n'isi Chinedu ọ mere ya onye isi ndị na-asa abụọ nwata a na-arụ ala Chinedu iji anya gị fụ ya ihe nna aba ahụ n'ime akpa obu agba m nke akpa na-aga na-eme na-eku ume ọgụgụ na-eku ume a n'ime ebe ọkụkọ ọ nna m na-agwa gị ị naghị ekweta ndị ọmgbe ụfọdụ mlegide anya mme ị na-edi ọhịa kpọ ya ugbu a ọ gọba agọ ihe na ihe m ga-eme biko na ife a ga-eme fa ga-ababa n'ime ka anyị gwakene nne na nna ya fabia mba fada kwukwe na nke a isi gịnị mgbe ebe a m onwe m nọ onye ụmụ ọta ime anụ mmụọ ka a hapụrụ chọọchị a ọkọbịa ka ekere echi ugbu a ezite gị na Paris ọzọ ọmụnwa ga-ekwukwu okwu ihe gbasara maka ya ihe ka nwata si mee o ji atụghị ya ọ ga ha buru ọkụkọ nke eji were nye onyinye na Sọnde ahụrụ m anya ọ na-ele mgbe ahụ m anya ọ na-ele ọka m wee ke nkwụ ọ na m afụghị ugbu a ọmụnwaziri maka ana m abata n'ebe a galabagodu ụlọ ọ bụrụ gị nwa ya Chinedu kedu ụdị ọnwa kpanyere gị iji wee mee ụdị omume a ọbụla m zuru ọgụ ahụ chiọma nye ihe ka na-agọ agọ nya ka itetọsịa m ka ife ibu n'obi n'ịfụnanya niile a m na-enye gị ọ bụghị uzuru ọkụkọ nye ibu na akpa bụ akwụkwọ iji aga skuul fada ka ọ larụgodo ụlọ ibu arụ ịbịa nnọọ were afọ ndị ọzọ ga-emegharịcha anyị anya wezuzie biko kpachara anya gị biko lezie n'anya gị Chukwu na-ebi n'igwe na-abụzi ibe niile ọ dịghị ihe nke bara ya ọchụchụkwa o si na mbụ n'ọkụ ihe njikwa n'ọkụ ịnụkwanụ iburu ọkụkọ ya ọ gị nwaburu n'ọkụkọ m n'ezi oyi mmejibụrụ ọkụ ọ na-ezigbote nwa nke a nwa na-enwero nsogbu ndo o mee ka ndị dị ọnụ kasị na ya ka mmanụ ma nwere ka ha si wee fọ ọkụkọ ịnụ ozugbo fichezi anya ya ozugbo nke na-agbawa m obi nke na-agbawa m obi nke na-emetụta mpụ ọ bụ na enugwu ofu onye eze si na mpụ na ọkụkọ Chai.
na-agasịkwa unu ka ị na-ana hey nwanna ndo chai ndo Fara achụgo m ọ sị na zụrụ onye ọkọ ị na-azụrụ na onye ọkọ fara nnọkịta ọ bụrụ ọkọ ka m meji izu na Parish House ọ bụrụ ọkọ ka m meji izu afụla m ihe ọzọ m ga-eje zuru akpọ m aka tiere ọkụkọ aka mbọsị m na-achọ nwaanyị ka ndị ara ụmụ nwaanyị niile na-eju ezi ha achọ di isi m anụ ha gara onye kpụrụ ejijego gị ije bọị ndị ebe ahụ daa kokokokokoko ịgbara nata ma ejije gị ije amụ ọrụ esi na ihe anụ n'okpuru moto ya arụ mekaniki ejijekwu onye gị na nke ndị fada sị ka ije ebe ahụ pụtaba ego a ndị na-eyi efe pụta na eji apụta onye ka ijere ebe ahụ ebogo ohi ọkọ ọsọgụ na ebe ahụ ndị na ebe ahụ kwa ha ruru 30 ha ruru 50 ọ bụrụ sọ ọsọgụ nnọọ ka ezuru ohi egburu ohi ọkụkọ ele ihe nkiri ọkụkọ na-eje ị na-egwusi ọkụkọ egwu eji wee chọwa ọkụkọ bụrụ ngụ ka egburu ohi ọkụkọ ị na-achịtara m Sudan fara ị na-achịtara m Sudan ya ọ ya bụ ọbụrụgodị na-achụrụ iyiri Sudan ahụ pụọ na main road a na-eze gị onye isi ime n'aka ụna onye ọbụla ime n'aka ụna ọkụ ego nye gị tiri ego na trepan biko ka ihe nke a minikwa eke na-ajụ ebe osi nna anyị mba kekwa ụdị okwu bụ ihe a kama ihe na-ekwu okwu dị mkpa ị nọrọ na-ekwu okwu nzute Sudan ka ihe mean by Sudan ị na-ekwu okwu a n'ụdị na ịmụrụ nwa ị mụtara ọkwa gị mụrụ onye a ịmụrụ nwa ị mụta enwekwa nwa ya n'azụ mana ọma mgbe o jiri ghọrọ ụtọrọcha nwa m ndị agọrọ agọ bụ nke m bụ n'afọ efukwa nke m mụtagoro amụpụta anya m agọrọ ya agọ mana a sịghị ṅụrọ nwa iyi aṅụrụ iyi ọ bụrụ gịnị agọta na amịa tinyejara ngwadị ngwa m chetie na ị ga-adị ịṅụ iyi ya ihe eje na nke ndị fara ga ṅụ iyi gịnị bụ ife nka ihe ejezi fadọrọ ga eyite efe iji eji ịṅụ iyi gbaduruzie eje ebe fada jezie ka ihe nyewe fada mgbagara iji yọrọ ya mgbagara yọrọ ya biko sị ya nabata ya o jezi ọzọ bụrụ iwu ka o buru babi ya ka iwere m papa ihe na-eme na ụlọ maka onye mbụ katkis ụwa niile m bụrụ ọkụkọ ọfada ga na-amapụ unu aga m fara ihe otu o si magoo na-asị m na ọkụkọ furu m si ọkụkọ gị na-efuru na-eme m buru ya bugara nwa Felix nke o mere onye isi amamihe m lụrụ na di egbu ilu na-egbu ilu laba achọgo m ya se Barnabas bụ mụnwa nwee mena ezinụlọ m enwekwa ihe ọdọdụ ju afọ na ebe ka nduru ọ nọ na ọmkpọ nwe na-ejikwa ugbu obere oge ọ ga-aba na benfa mma akpawe hapụ aga m eji nwe arụ ya bụ nduru ebe a nduru ihe ike na-apakwu fada n'ime afọ nna anụ n'iro ọmụ na ezinụlọ ndị emere nke nwata nwa agbọghọ na-aza ihe ya nwa ka m ga-ekwere ọnya nwotu nwa m ga ebe azaba ya ekwenye nọ n'ime onye Chineke mere ọgọ ọ ga-asị na nna ya bịara ịgbara nwoke abụọ ụnụ ga-ebukọ n'obi makwa na mgbe ọ na nwụrụ ọkwa na St. Barnabas ka a ga-elu n'ime ebe a aga m arụgide ọrụ ebe ahụ gba isi awụ nwụọ ebe ahụ elie m ebe ahụ unu mara nke ọkụkọ ahụ ọkafọ hapụ aka m si na ofe aja were enye ị ga na-amụbatazi amụba gbachiri ụzọ nọdụ ebe a
Wotani me ko ma. Usually. Okay. So what do? Okay. Abụkwa na m na-aga ego bụ na na-agụzi catechism. Ihe na-agụ catechism ihe na-agụ ekpere maka na nwere ike by mistake. Enwere ike ofu reverend father nwere ike bata jọọ onye ekele gị si Chukwu kele. Akwe na wata gịnị bụ mmụọ isi mmụọ bụ ife dị adị dị ndụ ịghọtago ịgụọ ihe afọ ife niile okwu. Akwe na wata chere nduru agụ na-ajụ ọmụ gịnị bụ mmụọ nsị na mmụọ bụ ihe dị ndụ na ihe na-adọrọ ndụ na iwe buru eke kedu ụdị mmadụ ịbụ na nyere example na nyere gị example enyere gị example ihe amụ nna mụba catechism ị na-amụ ekpere mụrụ ọnwụ na ịmụtara ịtọ na-amụ ya ịtọ na-amụ ịghọtago so that ka ị nwee ike ịmụta nduru m ga-atọ na-amụ ịtọ na-amụ ya maka na ịtọ na-amụ na-amụta ị ga-amụtarịrị onna ị ga-amụta ịghọta ife na-ekwu kịta tọ na-amụ ọ ka mma maka ife ihe n'anya ife nji agwa gị ife ahụ achọkwa nkịta ịpụta ịpụ ebe na-eje na-asụtọsị agbasị na nye m enwere ego inye m ka iwee pasị ya imere ahịa kpam ma rapụ gị ji aka pasị onwe ndụrụ ọ bụrụ na ahụ achọkwa m ka m pasị ị ga-apasị mana ị kwesịrị ịmụtakwa ụfọdụ ihe so that ajụọ gị enwere ka ị esi gagide to an extent ọ bụ na okwu ezighị ngafe mgbe kwọrọ gị kwọfee gị ọ ya bụ na ị pasịgo ọkịbata mgbe ihe ị gwara m na anyị ga-ege anyị ga-eme ihe ọkụ ka ga-eme na-eme ya nọ ị na-etere ngwa werekwa ego jide iwe na nke na ịbụ onye ị na-etere m etere ha na-achọ ka nyere gị aka ị na-etere m etere dụrụ achọkwa m ka m pasị ị ya pasị mana agwa na mmadụ ma anụkwana ife a nnụ ha ya n'ọnụ mmadụ kpam iji aka pasịsi onwe mba nụnụ achọrọ m ka m pasị ụdị dọmime na ya na-emekwu ukwu bịa ka i were ntị gị sokwuo na-egere maka na-ekwu ọ dịka ya atụ na ma na-ekwukwa ma ọ na mkpọrọ nwa m asị katikisi bịara biko asị mma mbịa so n'obodo n'ụdị mmechu ihu nke nwoke mechuru unu nwata ọ dị anya okwu ọkwa maka onye dị ka m na-ekwu n'ọnụ ana ihe ka uwe m iwe bụ ọnwụ na Chinedu ma ihe ọ ga-gosi na ndị obere ọkụkọ were buru ọ ga-aburu nke ahụ anya afada dị otu aka nke ahụ todo ọ dị ka torotoro ya ka ọ ga-aburu fada apụta ha n'anya ya chọọ ya mwe tụtụrụ yọba fada yọba ya na-ayọ fada si ya biko Chinedu a nwagwagwe nna na afọ ole ka ọ nọgoro ebe a ịchụ ya ogbe nwere ka ọ dị fada sị mba ya mara fada John otu aka obi dị ya n'azụ ihe ọzọ kwuru always ga ihe mmadụ ga-egwu yowe polis bịa nwụrụ mụwa ọ naghị anụ ya ọ na-anyụ nsọ na trọfa o meghe n'elu bedi ka ọ na-anyụ nsọ ekwuo na ha atụ iji polisi nnọkọ nwere bụ na oji polisi ọ bụrụ oji polisi bịa ebe anyị adọrọ ihe na-efe mkpụsị ya adọsa anya adọsa dọkarị ihe efe mkpụcha ahụ oyi ọmụọ ga na-eyiri egwu ọmụọ ya eji Sudan eyi egwu eji Sudan eyi m egwu nwa ukwu ka mkperere wee kpọta nwa m ebe a ka nwa m bịa ebe ahụ ka anyị si ebe a mere ka udu ọhịa ọ bụrụ na ọ bụ nnọọ n'ọbụ okwu okwukwewa ka ha nwegasịrị nọọ ka nwa m si ebe a na-amịta ka udu ọhịa maka anụrụ na onye ọbụla chiri fada na famili ha dịzi pọ ịhụra ndị ka siri kwọcha aka wee je tiere ọkụkọ akị anaghị m ejegide kwa aka ribe nri na ọbụta ọgụ ka anyị jee ọrụ ekwuru ha na ndị atagide afọ nwụrụ mana ọ bụrụ mmụọ bụrụ mmadụ mere ihe ọ ya adịrị ya na mma mana ya ma ejikwa ya njicha ihe niile ya ma eji nke a ndicha ihe niile aga m eji nke a ama eji ukwu nna abụ chọọ ihe dara mmiri maka ụkwụ ka eji achọ ihe dara mmiri mma ejepụrụ ije ka nje mara mma ọ bụ mmụọ ọ bụ mmadụ onye ọbụla aka ya dị na nnata Chinedu nata ọ bụrụ na Chinedu ụtụtụ buru ọkụkọ fada mgbe ọ chọghị ịgwa m eziokwu ana ime ebe a ama m ihe m ga-eme mana ọ bụrụ na ọ bụghị ọkụkọ fada ọ bụrụ mmadụ kwanyere ya ma ọ bụ na mmadụ borie nya m ebubo ọkwa ifere onye ha mere ya tupu eruo m ebe m na-eje uche m ga-agwa m ihe m ga-eme ya
Feli. Ọkwa enyi ka m kwuru agwa gị ihe ọnwụna mere mmadụ n'ụwa ọmụ anyị na-amụ amụ emeghị ihe ọnwụna ị ga-ekwu ebe nwa gị nọ n'agha oge o toro ekwukwara maka ihe agati onwe gị n'ọnwụ ya pụkwa echi sị na aga ihe niile bụ n'aka Chukwu ka a na-etiri i were ya ga-enyefe Chineke n'aka Chineke ka ọ dị n'aka maka na even pastọ inwe fada chọrọ ka ọ ga kpee ekpe na Blessed Sacrament mgbe m si ya nwekwana ekpe na ihe na-ejiri fada si anyị ejere na Blessed Sacrament ekpere kedu ihe ị na-ejiri gịnị ka ị na-asịrị anyị ekpere ya bee ọ bụ na o nwere okwukwe bụ na o nwere anointing ya bekere ka ala ahụ gbọwa ọ bụrụ Chiedu ji ọdụ mụrụ ọya pụara bụ na ọya ọnwụọ alị anya mana ọ bụrụ ọ bụghị eme ọ bụrụ bọọlụ ugbo aja katom ochigatakọrọ azụ o kpecha ekpere ha ọla n'isi ya ozugbo ọ bụrụ nna ya ka dị ndụ nna ya gbabarịda ọ bụrụ nna ya ka dị ndụ nna ya tibiri ihe unu ga-emedebe ebe otu ọ dị ugbu a bụ unu gachuo ezigbote onye ekpere bụ ezigbote onye ekpere na-ahụ ụzọ unu kpọrọ nwa unu ga ebe a tụọ ya ịga onye ụga na ụdị na ara na-apụ na ya ka ọ ghara izu ọzọ mba na unu meziri na ya ara ka njizi atụzi na ịga katikisi okwu ihe okwu kati so na amụ na gị sa anụ na nke fada ozu oru gị iwe nkwete nnọọ n'ọmụ a bụ ihe bụja ọkụ kati ọ dịrị ọgwa mma ahụ ka a tụọ m asụ onye aranụ asụ onye zuru oyi ịmụ na edu ịbụ nwata onye m gaa m na-arụ katikis ka ịma ewere gị dịka nwa m ọ bụrụ na ị gwara m oge ị chọrọ iburu ọkụkọ a aga m asị osi na nke obere were anụ ya pụta ozi nke ukwuu ha ịma na ọ dị m ka fada ọ chọrọ ịta ya na Sọnde a na-abịa enwe ka iburu o pụta n'anya ya pịa ebe a ozugbo nje tam obodo ya so ọ bụ Chinedu bụ ọkọ nwa alị anya ihe enyi na-eme n'enyi emego anyị nwago iwere nwayọ ga-jụọ nwa ya ajụjụ emezi ihe a na-eme fada achụgo ewe ọchụgo enweghị ihe ọnọ n'ime ọ ka ọ gara achọkwa mmadụ ibi ebe ya echetara m ihe mere nche onye abịazi n'ebe a asị m ndo katikisi hapụzie ndo nke gị ji isi fada ndo na-ekwu Feli unu ga-akaba ahụ maka na ị mara ihe awụ na-egbo agboro mmiri bụ ike mebie unu ga-agba mkpọchi ezigbote onye ekpere ọwụ na unu ama ha unu metụrụ m nke ọrụ unu ego na-aga eme onye nke na-eme ọfụma na-ama nnachi biko gaba n'ebe na-ama nnachi nwa nnachi a na-achịgbukwu ego ebe ahụ Nna, o tego nchọba anyị asị na ọ gị na-esedele fada anyị na Chinedu nke agbakwa magharị nne m mana m na-esu enu asị na owo ori okoko ozu nke sikwe n'ọnụ katikis wee pụta ti ngwa magharị m nọ ka ị ka Chinedu ga-esi wee zuo ori ọkọ Chinedu n'ogobe fada arụ 4 ga-esi wee zuo ori ọkọ kịta etu na m si na-afụ ife a obi m na-agwa m na ọ bụrụ Chinedu zuru ya o si m kwuo ọ bụkwa nwa a zuru ori afọ because since nji na-ene nwa na-ene ya anya afọ m nwa asị nwatakịrị anya lụrụ anyị dịkwuo na-akwanyelụ mmadụ ugwu ịma dịbọ ya bụka n'ezigbo mmadụ ọkwa ihe kasịzi gwakwara m na Chinedu na obi onye ọkụka maazị m nke ewezi ewube tinyere m n'okwu beta ama m na Chineke na nke bi n'eluigwe so ya ka ike niile dị n'aka nke wee eziokwu ga-apụtara ya kwanasị mbe na basị a nke wee eziokwu ga-apụtara ya na onye ọbụla ga-afụ ya n'anya asa n'anya iyi ebe o sigo na-adị ka ha ga-emekwa icheki ụmụ ọta boys na chọọchị ma ha na-arụ ọrụ ndeme That's a good morning, sir. That's it, I'm office. I want office game and watch. So now I have a foggy. When you came, that's an Ajuka Boy. I'm our Pitan. Manda Malawana is Gagaraga. Oh, Coco, Nguma. You won't know that. And then I will come back and come and my mother told me. Go away and I don't want to want woman pompo. Mamma, exactly. Can I hear so be? I have our canton. Or can't go no, you was saying, name with the Adam Leg and them kick a name back one way.
eme otu ihe na-eme honeymoon ị ga-akpụrụ ya ka enyi na-aga ya na-aga ekpụrụ ya na-aga ọ ya ncha ahụ honeymoon onye bere were akwụkwọ mara eju ndị ọzọ gwaghị otu ha si eme na a na-enye m ya rụkwuo ngụ nwa nnụrụ mmiri zoro na họlụ ụbọchị a na-ego owo opete ka katiketi ri chukwu na mmanụ juo ọ ya ga m nọ na ya ugbu So father, our certificate come down here. I sign go me Jaconia again. Them non care cat's nangenye go before you. Gene cat's nigga ego. Nye ego. Onwelugunuji. Father, who kwa? Ke bono. Kiss ka ife nwatakịrị nwa okolobịa na-akọlụ m. A bịara ebe a sịkwa m onye ya akwụkwọ ọ bụrụ na ndị a chọrọ ịkwatu ihe ga-ada n'ọta nsị ka nchedo ego ọ ghara ịda n'ọta anya m na-elegharịzi m na-achọzi ya achọ ebe ka ị ga ọ na nke fara ka ị ga ịkwụsị ya ka ọ ghara ịda n'ọta ọnya bụ nye gị ego ka ị wee nye certificate. Chineke nwa m ọnya ka ị ga-eji bido obibi di na nwaanyị ịtụtụkwo m asị fada atụpụkwa na nwata ọhịa ka unu ji anwụ ịhụra ihe unu ji were anwụ ịmakwa n'otu a fada na fada wepụ oke ọmụmụ gị ga gaa na pe fada rapụ emecha ka kwuo ihe bịa ka nye gị akwụkwọ jee nyezie ya biko jee nye ka nye ya Okechukwu. Auntie. Kedu onye nwere ego ndebe n'ụlọ? Ego gịnị? Isi m ego gịnị? Nwoke ya ma gbasara ego go. Onye ọzọ mụ na ya bi n'ụlọ a. Kedu mgbe bụ mgbe ọbụla oge ọbụla gị na-adị stop m na-enye m nsogbu na gbasara ego. Onwe go ụbọchị ịfụrụ m were ego gị. Isi na mụ mmadụ na-enye nsogbu Okechukwu. Ngwa gaba ka anyị na. Ichekwa m onye nwere ego. Anyị gawa. Nesikwa nkịta ahụ. Ịlakwa onwekwu ya kọsọ nwe ego mfọ. O nwere gị.
kedu onye mụ na ya ga ụmụazị ọrọsị ofufọzi ọ ka na-eme ife o sokwa na ihe nsị ka m nwago maka na onwe m jikwara anya m ya maka abịa m ebe a n'otu nya afụ nwatakịrị a ya na ihe na-eme ọgbago n'elu ya agbada n'ala ọgbago n'ala ya agbada n'elu oficha elu ya eficha ala ilegide ihe a okwerọ m mana onye nke Chineke amara m ihe ọ dị m ka m sị na m na-agwa gị ihe a ọ bụrụ na m ga-aga ngwa nwanne nwa m nwoke ya bịa nyere ya aka agbatazi onye ọzọ ya alaba maka ihe ahụ nwa na-ata ọ dị too much fada ife ikwu bụ ife dị m n'obi gwa ya na ya bịa nyere ya aka ọkwa ya bịa ọ bịa nyere ya aka na akpọta onye ọzọ ya apụ ya alọta maka ama m na ọ ga-ekwe na ebe a permanent maka gịnị zikọ ma nje na ebe nwa nwoke gị na-egwu ọ na-apị kọmputa katgezere agwa m amụ kọmputa dị be fada ọ bịara na jesi ozi o kwesịrị ije ọ banye na kọmputa rum bebe kọmputa onye a na-apị kọmputa ma ndị nke obere ọ na-apị n'aka otu a ma ndị nke ọ na-adọba na tebụl gwagodi ya agwa ka m gbajie ife ahụ fada biko bịa ewe n'iwe ị ga-bịa ka ị were ịbịa ka ị mara ihe a ndị a butere m ozuru ezu bịa ha na-ebutu isi ya ọkwa ife ndị n'ụka aranye gị ya n'aka fada ngụnwa kwụrụ ha ụgwọ bịa ka amam ole enyere m akwụkwọ bịa ile ya n'anya ịma ndị Kendo ya mende ụwa ka ya mende mmadụ kedu ka mmadụ ya esi wee bata aba wee bịa wee zụlụ ego m ibukwa ngwa afịa niile nnada ndị mmadụ n'aka ọkachasị nwoke mbụ bisi n'aka kedu ihe mba aka ọlụ ndị mmadụ ozugbo ibe na-akwa nke ọ dị too much ibecha akwa nke ọka nkụ onwe oge ibekọtara akwa ego a ga-apụta ọzọ ego furu efugo chukwu na gị eweta ego ọzọ ebezina tupu ibete ofu ihe ebete ọya ị na-ebe akwa ego ebezina ụlọ afụfụ nna-ata ntasị a na-ebefe abịa kwualụ ebe ka mmezi wee weta ego ahụ wee kwụghachi antị ozugbo chukwu ya eweta ego ọzọ akwa anyị na-ebe na-emepe m n'obi akwa ị na-ebe nwa ala ekere ya ebezina Chineke ịnọkwu ya n'afọ kedu ife bịakwa na parish house ime ụfọdụ lee m anya n'ume ụmụnwa sị ka mbịa m ka m mara n'ihe butere mmanụ ihe ebemere wee bee mma n'aka anụ hụkpoo n'elu anụ gidi gbaa n'ala okenye ada awụkwa n'ibi anya na ole ndị m okenye dị ka m anya a sị ka mbịa mmanụ ka o siri gbuo ozu ọkụkọ buru ọkụkọ ihe afụghị na eze nne ehi afọ ya na nke nwa ya ọkwa arụ ka ọ bụ asị nka m bịa ka ịkọ m egwanụ m ka nnụ from horse's mouth ka nnụnụ ana m anụbụ ihe a n'ikuku ọ kata n'ehihie ọgwa ya ka nsị gbara bata sị na achụrụ ya achụ na egbori ohi ọkụkọ ya ka nsị ka ịkọruoro m ejikọtara m ihe okwe m alara ụlọ nna anyị otu ife a dịbụ ka ọ dị otu o si gba gị ya le ka o si gba m ya le nwatakịrị a ya lepụ m enwere ọtụtụ ụmụazị ndị ọzọ mụ na fabi ebe a mana onye nke a ka m kasị fụ n'anya ebe m na-edebe ife dị m mkpa so Chinedu a bụ onye m nwere ike inye ke si anya gaa ebe ahụ kedu nke bụ na Chinedu gbanwezili wee lue izu ori bụrụ ori ọkụkọ ọ bụrụ na Chinedu si m na ya chọrọ ọkụkọ mmadụ eji m ọkụkọ emezi gwa ọkụkọ Igbo ji ibe m ọkụkọ ugwu dị ibe m ọgazi dịkwu be m ele ihe nji ọkụkọ adịghị ike eme gaa n'azụ ụlọ ka ịfụ ọkụkọ musa n'azụ ụlọ aka m asị ya nwụrụ ọkụkọ nwụnatala ụnụ egburu m iwe elie m isi biko na-ewere aka nne ma nwata aka ntị ewere aka ekpe dọnata na ya biko
Leni manya ni umebeka neni obana di mpakari ya muwa. Oka bana di mpakari ya muwa. Kiko ne lanya kehi. Bikori fada kada. Nna anyị gee ntị. Onye ọbụla bi na parish house a gbara ose ala megide ya. Catechist sokwu wee fụ ya. Catechist kwuru na ọnyanwa nwụrụ ọkụkọ. Chere, catechist kwuru. Catechist fụrụ ya. Anọkọtara m chụwa ya, mụnwa tọrọ anya na ana yele nwayọọ nyochaa okwu ọfụma. Kpuchie gị ọnụ, kpuchie ọnụ Chiedu. A na-ekwu na izu ori na-asị ya asị n'elu ya. Onwere ife ga-ejikọ fada na onye ori biko. Nwegodi ife m ga-eme ọ bụrụ kịta, unu ga-anabagodi. Bịa ka anyị na kọntena gị batara. Bịa ka anyị mee kọntena gị ọfụlod. Ka anyị nazie mee kọntena gị ọfụlod ma ọ bata gị. Bịa ka anyị na. Emmanuel. Gasi ike. Biko, usoro ha pụtara ya bụ gị maka pụọ. Hey, Father! After me, na lezi Chinedu na nna ya mgbe anyị na-aba. Gị ka ha bịara ime. Kiste ekwukwa n'efe efo. Ị ma na pa Chinedu kpọrọ Chinedu bịa ebe a. Sị na ọka m na-abilikwa. Onye ori na mmadụ na-ebi biko. Ịhụ na otu ndị mmadụ na ego otu mmadụ na-eme. Ihe makwa ụbọchị ha chụpụrụ Chinedu ozuru ọhụkọ ahụ. Hey, m gara ube ha. Sị ka m gakọwara ha otu ihe siri eme. Inwe ihe nna Chinedu na-ekwu bụ Fada mere arụ, Fada ruo ana, Fada John ga-anwụ. Chelo, isi na papa Chinedu sayela ọnụ na-akpali fada na nwa ha ezu ori. Nwoke a bụrụ ezigbo mmadụ. O ya werekwa okwu ya bịaba ebe a na-ayọ. Ọgbara m ya le na ndị anyị kwukwanụ na ife agwọ mụ ayara eto ogologo. Ọ na-etoriri ogologo, ndị mmadụ ada atọzi egwu Chineke. Nwoke anwa gburu nwa ya. Ana m agwụ ya na onye ọbụla bi na parish house na-agba ose ala na Chinedu zuru ọkụkọ. Mkpọta hava na catechist bụ ose. Catechist ama na-egwabugo elu. Ome mmapụ na-eme kwere nwoke a otu anyị hụrụ ọra otu a ka m megheri ya dị. Gwaba ya na nwunye eme ihe obi na ọ pụrụ ha tie m ihe. Ụka ike bụ nna nnọọ. Ogwekwe na ọ na-abịa. Anyị owudoro m ya obodo asị ya na-aga be Fada anọ ya ọ chọrọ ego obodo oyibo. Nzi emega m ngwa na ego nji aga obodo oyibo. Ọnọdụ ebe ọ bụrụ na ezigbo mmadụ nwere ike iji obodo. Ọnwụ ya mmadụ ka ị kpọtara. Ka ngazie anụrụ m na enwere ndị mgbe oge m na-agafe ka m hụrụ ndị ụgbakọrọ ebe ọ dị ka ha chọrọ ka m bịa n'ọfịs. Ka m gaa n'ọfịs. Ị na-enyere ndị ọrụ anya ahụ. Okay. Ama mma ebidozi ya cement ka m anya gị ruwe ya.
ndị be fada unu achụpụnalụ nwa m were nwa unu dochie unu edochie na ka unu wee bukọba ihe niile dị na be fada gị na di gị ka unu wee ribe naanị unu lenụ ka ọ dị jide ikwụsigo ọ chụrụ onwe ya n'ụgbọ anya sị na ugbo erite ya nwa gị jere be fada zuo ohi ọkụkọ etinyere m ya ohi ka m gwa gị so ike nwere ọnụ okwu a na-ekwu nke ime ị na-ekwukwasị ọzọ so ọ ka nyere gị ọnụ okwu ka m gwa gị chere ka m kwụọ ụgwọ ịsọ nwa m n'ebe anyị nwụrụ n'ebe a mmanya ka a manyere ekweta dị m oge kaktiz dị m na-ekwu agwa m na nwa m ama nje ebe a ọdụ iko bụ ihe dị be fada ka m na-eri ma ihe m na-arụ n'obodo a so ị mara ihe m na-arụ n'obodo a gaa ka ịzụọ nwa gị azụọ ịzụrọ nwa gị azụ onye ọkụkọ ka izuru ụdịka nwa gị zuru ohi ọkụkọ maka ịkpasuo m iwe ime gịnị dosa nga ebe a kama na enwere m okwu mmegbu kama na ka a hapụrụ ihe niile n'aka Chineke. Thank you. Kama na ihe na-achọ ịgwa gị na di gị na-akpọkata aka isu ọnwa ka bụkọrọ na ihe niile shọt buru na be fada eburu buru na ya ka anyị buru nke nwa gị bụfọ anyị zuru ihe ọkọ nwa gị zifọ so anyị ka ị kwụsịrị m ebe a nwụrụ m eze biko gaba kpọrọ onye ochi gị gaba kpọrọ onye ochi nwụrụ gaba Chineke ga-abụ anyị kpọrọ onye ochi gaba na ịsụrụ ọnwa gị azụ ka ihe dị sụ ma na-ere m nsogbu nekwanị m anya ejiri nwa gị izu onye ọkụkọ agwụkwa m ọga m ihe agwa ejere m nwa m ihe nwa gị izu onye ọkụkọ ejiro m ego akịta kama m na-enye gị mgbe ọbụla ndị sakọta ya ka m weta ekpomeje na nke ndị uwe ojii ihe a na-agwatapụ gị mana a na-ekwu n'izuụka na gara aga na-ekwu na-eme ihe na-ekwuzi bụ ịma binsi ya mbiri gị ma ego nwebụkwa na ego one ọ bụrụ na anyị ga-ewetara ihe mgba gị jidekwuzi ma ego bụrụkwa binsi nwa agwakwa m gị na ya megide okwukwe m o megidere okwe gị mana ị ga-eri ego m ọ dị ka gaje na nke polisi ka ijekwa ụgwọ na nke ndị uwe ojii biko onwere ihe dị ha onwere ihe dị na ego bis maọbụ ego ole ijekwa na ego bis na ihe ga-eme bụ ebe a m gwagoro oge gara aga na n'ike mụta hotel jirekwa ego bis nwa jikwa bis rie bis rie ego sụgbadọrọ mmakwazi nọmba ha nchekwa ekene izu nọmba sụgbadọrọ achọrọ m ka ime m understand ihe m chọrọ iji ghọtago kedu asịmanụ m kedu uru m na-erite na ihe onyinye m na ihe dịka gị nke ihe na-ekwu maka ya masị m na asa maka ịsa afụ masị elu ọzọ na-eredikọ n'ime awọ ọ ọrụ Chineke ka anyị na-arụ awa arụcha ya ụgwọ ọrụ anyị nọ n'eluigwe Chineke ga-eji ume gbaa unu gị otu a ka ọ dị na brọda mana o ihe fọdụ ya so ị na-achọ ịgwa nkịta na bụ unu gụcha ego onyinye a na ego eji tụ mmama n'ụlọ ụka unu agụrụ otu ọ dị bute fada n'ụlọ ụka bute na fada sas ebe otu ahụ ka ọ kwesịrị ịdị otu ahụ ka ọ dị ndị ibe iwe atọrọ ụha ndị niile ụmụ unu amaghị ha na-eme ka ebe okwu gị na-echewe iru unu ọ ga-anwụrụ ọya Mọnde ngwa gee ntị ka m gwa nke bụ eziokwu ọ bụrụ na a na-enye onyinye n'ụlọ ụka kịta enyesi onyinye tụọ mma unu gụkọta ha ncha na ọpụta ihe ka 100 to 150,000 ndị si nweta 50 ịkpachapụta 50 ịmụrụ nwunye mma na ihe ahụ ga-eme ihe sọsọ gị ma sọsọ gị na mụ na gị ma so ịpụta ịkpọ m at least mụ na hazie mma ihe m ga-eme oke anụgo m ihe ikwu nsogbu adịrọ ịma ọ fara ka m chọrọ ịbịa
so ọ ga-amasị m ichi azụ ga-echere fada ka anyị nwike ahụ fada ma nsogbu adị Okay, what I have guru. My man. Acho give me understand what I go. Maka na emago ayama nwuno ya monde. My man. Behave yourself, what I go. Mura bito taga bani ebo bona efum an kwa anwa se mo to DJ so no a unde eji echi mara ono nala unde eji to DJ so agwo madu juma no jidie agwati kwa nya ugbu a ka e bịara nye nji wenye go to DJ so no ogwe ihe ji mara onye Catholic danye ma ngwa go na bege ka m chọrọ ịbịa ka m ekwe sị na iburu ezigbo mmadụ na nwa gị buru ọkụkọ fada buru lọtara gị ụnụ taa maka ogosina m na izu ụtọ ọkụkọ anwa mbere dị ka enyi gị nwoke wee wezighị ebe nsi wee mechichi ụzọ fada chọrọ ịga ekpe ekpere na brest ọ dị egwu ọ bụ ọsọ iji polisi mụ achụpụrụ nwa gị eme ihe na-ese m na nwa gị na m were nwa m tichia o tego fada ji deme nwa m eme ya kpọọ ya nwa m si mba na aga m akpọ gị nwa m aga m anọ n'ebe a nwa m n'ọkụ ebe a ọ na-ayọ m oge a nwa gị pụzi a na-achọ ezigbo mmadụ fada tie aka ka na m ga-akpọtarịrị nwa m mkpụrụzi nwa m kpọ ya gị ga na-akọgharịrị ndị mmadụ si na m chụpụrụ nwa m ọmụnwa sị nwa gị buru ọkụkọ fada ememe o si nwa gị buru ọkụkọ fada gị wee buru oke ya arụ buru ọta gị gị taa ka ị mara ụbọchị anyị ama m ụbọchị m bịa na nke gị mma mee ka ama m na ụnụ zụrụ ya ọkụkọ ịsịra m zụrụ na m soro ya ọkụ ụnụ zụrụ ya ọkụkọ ije nwee ike ịgbapụsịrị pasị gị chini aka gị na-abụ enu kpọkuo anyanwụ na igwe kpọkuo Chineke na ndị mmụọ ozi ya si ọ bụrụkwa na ọ bụ Felix na ụmụ ya riri ọkụkọ ihe dị otu anya mere mụnwa aṅụkwere gbapụrụ nsịrị pasị chini aka na-abụ enu kpọọ anyanwụ na ndị mmụọ ozi na ndị otu ya na ndị niile na-ejeri ozi na ọ bara m buru ọkụkọ ya kpee m ikpe mana ọ bara m ebughị ọkụkọ na gbagfa ya katikisi na ndị otu ya niile ụmụ ya ịmakwa ọkwa m common catechist ihe ejiri mee gị catechist ọkpara catechist nke mbụ nwụrụ ewee mee nna gị catechist esizie na nna gị mere catechist nna gị nwụkwọ ewee sị ka ị bụrụ catechist ị na-arụ ya n'ime mmụọ na eziokwu iji eziokwu arụ catechist ya catechist ọkpọ onye mbaka na amụrụ ọgọdọ na-akpụ ada amara ihe onye ụlọ maka onye ụlọ ma ebe ị nwere onye nwere ya otu onye na-enwe ụlọ ụka ọkụkọ fara ga-ebe gị n'afọ kwa gị ọ ga-ebe gị n'afọ mana nsogbu adị ọ bụrụ na mkpere nwa gị chaplain ọ ga-ebugudo ọkụkọ bụ ọkụkọ ma n'ime ahịa ịmara ebe isi eke na-eke nwa ya nwa ebe nsi eke a na-eke ike dịkwa na awaja ọ bụ na ịdịghị ike na omenala ị ga-adị n'uke ike n'ụka mana mụnwa adị na omenala adị na gba na ọ na ikere mmejekwa chuo nke m nwere ike afọ onye n'anyanwụ ihe ọbụla na-eme na ya mere ihe niile mechaa anyanwụ ga-apụrịrị mmiri socha anyanwụ ga-awa ihe pụrụ emere na nzuzo eji emecha apụta ụnya abụghị okwu katikisi mụnwa ka ị na-ịpụta na akụrụ njọ ihe ekpere chaplet elele nkere chaplet sindiketi onye mmadụ ga-ekpe ịma sindiketi onye mmadụ ga-ekpe o wepụ mmadụ atụpụ ahịhịa ma ọ jee n'igbu ahịhịa na-akpa nri ịmana nwere iji abụ mmeghi ite ịtụtụ ya ibu ndị ụka azọ ga-azọ kamgbe ị na-ekwekwa enere okwu m akpapụrụ m si na aga m agwa nna anyị dị asọ okwu a ma nna anyị dị asọ ga-anụ ya nna anyị dị asọ ga-anụ okwu m na ya nne gị na onye dị asọ ọkparu nke otu nwoke m ife kpata m ji akpọ kịta sị ka ikwu okwu ebe a manto manụ bụ ọ da afịa arụ ọfịa bụ arụ laka ndị reverend fada nyerekwa ndị mmadụ aka enweghị onye pụta asị na reverend fada na ya setụrụ ya onye moto bidoro ya ahịa ụdị ihe ada eme ị na-aghọta efe na-ekwu na anya saa mmadụ nọrụ na ebe ọbụla na uche ga-adị ya ịghọtago maka na ọ bụrụ na uche ga-adịrị ewere gị mee ife a na-eme mana ị nọkwa na ife a na-eme ewerezi gị na-emezi ife a na-eme mana ọ nwezi ka ọ ya adị ka ịghọta efe na-ekwu so ife na Chukwu na-esensị bụ na anyị akaba arụ na-akpapụta ya
ihe ọbụla ego akpapụta ya otu esi enye gị isi gị gote full stock at least enwere ike enye 50,000 ịkpabiri here ka 30 debe for yourself. Aga m emefe ya n'ihu. Aga m emeli ya because my mother gwara m agwa mgbe njabaga si mezukwuru ochi n'ụlọ ụka. Gezukwuru ochi n'ụlọ ụka. Because nzu ochi bụ na Virgin Mary o de iwe. Onye nu na-eme unu ndị Owerri. I don't know. Use your head no. Maka since I bere ebe every time na-emegharị na-ekpe chapel debe. Ikpekarị na chapel. Ebukarị na abụ. Kedu ife na ka emu na-akọda akọ? Mana ife na Chiwedebe ewu. Asịga ezukwuru ochi na nne gị sịga Virgin Mary asịga ezukwuru ochi. It's true, ezukwuru ochi. Mana the only thing m ga-agwa gị bụ na-emekwa ihe m na-eme etikwara na m'anya. Gbasaghị m. Ọ kakwa mma. Egidekwara gị akwasọ gị o. Egidekwara gị akwasọ gị. Gị na onye na-ekwu. Bịa. Ife nje ekwu ihe akwa man to man talk. M ga-emere gị na parish asa. Ejikwara m egwu gee ntị. Ị na-akwụkwọ mụ na akwụkwọ efe jeburu ya kọba fada ma ọ kọbara onye ọbụla. Ịkọrọ ya fada ma onye ọbụla. M ya na ọnụ onye ọbụla mụ na enwe problem. Biko he mkpoku ga mpaga catechist o. Papa catechist. Papa m na-esetụrụ m wedebe m ebe. Papa go settle the condition go jo ezigbo njọ. What also condition dro gbasa ihe gị. But ezikwuru ochi egide gị akwasọ gị because mpaga catechist ọ hụ kpocho onye ka ọzọ mbọ. Jikwa wayo. Essence bụ na otu nwa nọ. Nsogbu atikwere na m'anya. Ekwe na whatever na-ekwu. Biko. So that m na-eme ka hapụ isi na mmadụ maka nnukwu ya n'ọnụ onye ọzọ mụ na ga-enwe problem ịdị mere respect. Na nwa otu otu. Ị na-aghọta ife na-ekwu. Ife na-akpọta egbọpụtara nke ka m gwa okwu asị man to man. Man to man ịghọta. Ejikwala ezu ochi. Onye na-ezu ori na be Chukwu. Ezi nwanne m ọ dịrọ mma o. Ya nna anyị nọ ya ka m bịa maka Chidu ka ajụbụ m esi ndị mmadụ kwuo na anyị ya bụ nwa na-agwa ya dị mma wee bịanụ ka m mara m na ya kpọnye m ya ka m kpọrọ ya gaa siti jee m gosi ahịa. Ọnụ a na-abụrụ ụkwa ahịa ha dị na na-abụ ụkwa na-awụsa n'ala. Ọ bụghị nke ya akpọ Chidu ịnụgo ihe nwoke makuru ka ihe ikwu. Ọ ka mgbagha nsoro ya gaba na m ịnọkwa na village a. Dị anyị nọ ihe okwuru. Ya na-abụ achọje nwaanyị ajụọ nwaanyị ya ejekwa ọsị ha na ya eje adọrọ nkwụ nwawa. Kịta okwu ha enweghị adreesị. Biko na ewe n'iwe ahịa gịnị ka ị na-azụrụ? Nna anyị electronics. Electrician ka electronics ka electrician. Electronics. Ancha bụ electro. Biko ewekwa n'iwe na nna ajụ. Gịnị ọ ya nọ n'ofu shop? Nna anyị ihe a ga-eme bụ na aga m emepere ya shop ọzọ kpọnyekwara ya ngwa ahịa a na-ene n'anya ya ihe ọzụpụta ihe ọzụpụtazi ka a ga-eji wee duo ya ụlọ. Ele avụka ọ dị mma otu ahụ. Mana ịlụgo nwaanyị? Mba. Ịlụbeghị nwaanyị? Ya mana maka na ị ga-alụ nwaanyị ihe dịka arọ na-abụ ma ọ bụ ofu arọ na-abịa. Ihe njiri jụwa ihe ndị a niile ọ dịka azị asị na ma na-ajụkọ abụkwa na onye ọ na-eme omume na ebe obube. Achọghịkwa m in a situation na ọ nọrọ arọ na-abụ na ịtọ na ịnọ ruo mgbe a ga-edu ya baden ịnụgo nwaanyị si ọ na-enyo nwunye gị ebe ọ na-asa ahụ ma ọ bụ na ọ na-enyo ya ebe ọ nọ na kichin ma ọ na o jiri chere pantị ya ma ọ bụ lezie na-etinye imi n'ihi ya were nwa gbara nwata ụgbọ nwamkpi. O nwere ihe ị na-ekwu? Nna anyị enwere m okwu dị mkpa nọ na ịma na ịkọwara ka o si wee dị gị a na-aza agba nke bụ nke. Nna biko ịhụla nwa m nwoke deziere m anya ọkwa na obere nwa ka ọ nwe ihe ọma. Ma ihe dị na ya nsogbu adịrọ maka na ihe a na-achọkwa bụ ọdịmma nke ya. Onye ọbụla anyị niile si etu a wee bilie onye ọbụla gbasiri bọị wee tupu anyị wee bụrụkwa n'ọga ọ bụ na o meta ọfụma dịka nsi wee kwuo na a ga-emepere ya shop nke kpere ya ngwa ahịa ime arọ 4 ma 5 na-abịa ene anya n'ihe ọzụpụta esikwa ebe a duo ya ma bụrụ ọga nke ya.
biko ego ahụ ị na-achọ m nwere ego ahụ. Okechukwu isi na gị were ego a m na-achọ ntị m were ego gị were 3,000 naira m na-achọ iwe nwa nkịtị ndị obodo wee na-eme mmadụ ihe akaje wee kpọtọ afọ m n'obodo a na-akpọtọgharị na-eme m ihe arụ dị iche iche. Okechukwu ifroi na obi taa gị mmiri ntị ọ bụrụ ya ọ nduru isi nduru ọ sị m nye ya 3,000 naira ka o wee pasị ya m n'exam confam ka a ghara ịda na papa ya bụ onye isi n'oge ere m ka m pasị ọ ya nwa mere nji were ego anyị nduru nya bụ na ịdanụ confam na ego m ka eji wee kwagonite i wee pasị ya ego m bụ mmadụ ego ụmụ mmadụ tụkọta Jizọs afọ taghị mmiri ime ife mee mụ na ya ejiri okwu ịba n'ụlọ kịta ịtụtụkọ ihe niile isi be m pụọ ị na-anụkwa nke na-ekwu mụ na gị ebichakwana baa n'ụlọ kịta gị atụtụkọ ife ma gị ma nduru gaba mụ na ya ebichana gaba Okechukwu ibu arụ fịa iwe gbachi nkịta wee na-eme m ife arụ dị iche iche ịgakwa akwụ nse gaba nna ya ke ihe iru ga adịrọ m kemgbe isi bata ka ihe dị ya ọ bụ ihe m tụrụ anya n'ebe nduru nọkọrọ nduru nwa m nduru m kpọrọ kpọga na be fada si ya na agbapụo na mmiri n'ụlọ m agana m echenji ya gbam
Mbara gengem lenye nduru wepte dotere m. Le go. Gịnị dị ihe nke a? Ife m na-agba ere nna chi ga-ewere ka ama m no. Hai. Ege bụ n'ibu. Mechọ nọ iso. Pio otu a ka m ga-esi ga-akpọga ya ọ ga-aga aza. Akpọ ma nje sikwe ba nwanne ya ga-aga. Aha na-ejizi aza. Jekwa jezba ada. Enwere na m anyukwu, mụ nwere anyukwu. Nwa aza sikwa. Hai. N'egodi ka nwa mbụ nduru si daa n'ikpo nchere mara ọchịta akị. Hai. Ọ bụgodo ego onyinye mbọsọ ka nna anyị. O bute ozuola. Mai. Ka nkwukwa anụ. Asikwa na nkwu ịga nduru wete bukwara ibu. Ihe onwe gị nọ n'iri nwa ego nọ na be fada. Ọ mmụọ ma ego nọ na be fada. Were shi ọnwụ chụpụ nwa Felix ebe a ka nwa mba ebe a mewe mmadụ. Ogodi m na ya ba agadi nwoke. O bute ọkụ, bute tụrụ, bute ego. Negodi. Ada nekwasị ego. Nekwasị ego nwa ya asụ. Ụmụ hapụkwa na ebe a. Nwayọọ na-ewepụ. Lee ịga katikisi dị ka mbụ lee ụdị ụlọ mbi. Nwa ọnụ na-ekwu okwu. Nwa m nwoke bụ ebe ọ butere ego. Ego fada na-ebupu ego nọ n'ime ụlọ ebe ahụ dị. Agụrụ ọnụ. Ya ka ọ ga-apịcha ka ga-adịrị n'ime ebe m ga-adị. Ya bụ isi ya. Kenye ibo kinye mo ku biko. Meshoro iso no iru nusu. Come on meshoro no. Oya, kaba. Super. Hey. Nduru nwa ma wona m na lezo nduru emene ma. Nye di ke ko di be fada. Ya wi aka bis. Bi kam ya. Odukona mo. Ihe me bụ na-abịa m ikpesali maka nduru nwa gị. Nduru nwa nkwa. Ka ihe o mekwa. Biko, gwa nduru nwa gị si ya na ọ marụ 3,000 naira ma ọ nara nwanne m nwoke. Ya waghachitalụ m ya na be m. Bịakwa. Ego gị na ha zụrụ ahịa oyi kọmputa ihe ya na-abụ mekwa. Isi mfa zụ afịa. Ego ọ nara ya ka ọ wee pasị ya confirmation. Amara m na gị na di gị na-anazi 3,000 naira wee na-apasị mmadụ confirmation. So, 3,000 naira. Nyere adụrụ gị n'iru. Ịkpọrọ dị ba etu aja afọ ọnụ jiri ọnụ na nduru nwa m deri ya confirmation. Iwe susuru wee bịa na shop m 3,000 naira. So onye gị na-emere nwunye cactus. Nyere adị eme gị. Isi n'ifele ada eme m. Ime ihe mee nsogbu adịrọ. A sị ka m bịa kpesala ya ada ama. Ọkwa ifu nduru nwa gị njidie n'ụzọ ịma ife mmemme ya. Ebe ịma na ị ga-enweta ndụ gịnị ka ị zuzuru bebezi ibe ime? Ibe m zuzuru bịa ime. Asịkwa ka m bịa kpesala ya ada ama. Ihe ekwesị na ama agwa. Ihe na-ada emekwa dị ka isi ebe a zụtụrụ gị nwunye katis. Hey! Ama m na-adị ha n'anya ọkụ ebe a nduru nwa m nọrọ ke fada papịa n'isi na Emmanuel, Father. Isi na nduru segala ọnụ ya gwa gị ife ndị a. Yes, Father. Unu na-ese ebe ego. Yes, Father. Nzie gị ozi gị ekpele ego were obele gota. Yes, Father. Unu a na-edebe ndị ọzọ. Yo, o wele ego debe papa ya abịa wele. Yes, Father. Nni ọkwa catechist. Ọ bụ catechist sir. Catechist anyị. Mana ị mara ebe ọ na-edebe ya. Ọ bụrụ n'ime n'ọnwa asaa. N'ilo. Daalụ. Thank you, Father. Na ife ị ga-eme esokwana ya wee zu. Okay, Father. Ịnụgo eso ya zu. Mana ọ na-akọli na-ekwe ka ochie na gị na aka kwu. Emekwana ka ọ malụ na-ekọgolu m. Ịtadozie anya naanị ka ị maa na ị ga-afụ ebe ọ na-ezo ya bụ ego. Thank you, Father.
Catechist. Father, imakwa ihe ahụ grape. Ifu ugwu ya ima na grape. Ma echebukwe ma oroma. Ana ụmụaka ha anaghị agba ya mmiri ọfụma. Ọ ife gị na nwa gị na-eme na parish. Hey! Catechist, ka efe dị ife. Onye n'ebe a amakwa m. Ị mara? Hey! Oyi! Ululululu m ka na-ekwukwa okwu mmiri a na-agba ha na oroma. Ama m na ihe dọrọ. Ele ndị udomere? Catechist, gee ntị. Ngwa yipụ ife iji na-arụ chinye m ya n'aka ọsọ. Uniform. Njiri aka m yipụrụ gị ya. Ihe a pụkwana n'egwu. M bịa yipụ ya. O nwere ike otu ọ bụrụ na ihe a oje kuru ije. Onye a oje kuru ije. Mena nduru ahụ bụ tata. Kama nwere ike bụrụ na ọ bịa na mee ihe a onwe m zọrọ ụkwụ m zọka ịga. Na ife na-akpụ afa chọọchị naanị. Na-akpali afa Chineke. Na-akpalikwu onwe gị. Ndị ụka ndị ọzọ were anyị na-emezi ife egwuregwu. Ị na-ezu ori. O nwere ike bụrụ na ihe oje kuru ije onye na-eji ikpe na-eje. Ya m yipụ. Ibe akwa gị ise na-apụwa. Ka anyị ala ịfụsịkwa gị ọzọ n'okirikiri ebe a. Ị nụrụ ife ngwu? Nduru! Catechist, silo. Ọmụma gị ga. Ma nwee nwa akwa. Ihe nwa akwa silo. Okay, ka m ga pịa m. Nduru! Kabani, silo. Ihe chere m afọ gị n'ụtụtụ mgbe ị melụ jọgin wee pụta ebe a wee gbarasị ego a nna gị pụta ka o wele ọ dịgo na iwele wee jide ya ị mara na m na ebe a wee fụ gị Fada ọkwa na-ekwensu na-eme ihe a biko. Ọ kpọba ekwensu n'ọlụ onwe ya. Enweghị ekwensu na-apụkwa n'ime biko. Biko fada biko. Ngwa ọsọ jide nwayọ pụkọ ha ife niile bụ ife inwe n'ụlọ a. Nduru Please na biko. Jee tụtụkọ ife niile pụba. Fada ka nwa nke bụ eziokwu. Fada ị ga-enwe obi ọmịiko n'ebe nọ. Ihe a nwere ike bụrụ mmụọ ahụ na-adị preach mmụọ Asmodeus ọ ga-abịa bara mmadụ n'ime mmadụ na-eme gụrụme ka anụ. Ọsọkwa ya bụrụ mmụọ Asmodeus. Ọsọkwa ya bụrụ mmụọ Nicodemus. O nwere ike nkubus and sukubus. Jee chere akwa gị bọọ si n'ụlọ akwa. Otu nna dị ka nwa dị. Unu batara ebe iyi tupu n'oge. Ọife na-akụzi. Biko kpachara anya gị. ndị na-agba ọsọ sharia. Mba, gwa na mama mbụ akpa m. Kedu mgbe ọ bụ na-ekpere? Otu ekpere, anya si ekpere mgbe ọ bụ na-ekpere. Enwekwa mgbe mmadụ ji enwe time inwe meditation. Nke ihe ọ ga-eme na ndụ wee baa uru. Ọ bụ na ọ ka m jee ikpe ekpere, at least nga na monasịrị okwe nnebi nọ na monasịrị na-ekpepụta ndị mmadụ ma na-ebuzi ekpepụtagodo onwe m. Mba, mụ ajụrụ ajụ. Kedu ebe mụ na fada na-akọ? Na-akọ akụkọ ka nwa ewu. Ekpere na-achọ n'oge na-egwa gị na-ekpere na-achọ. No, time a ga-eji wee discuss at least ka m nwee time wee chee maka ndụ m. Ọ bụ nke a mụ ọ bụ ekpere. Ọ bụrụ ngwa bụ nwa ihe atị nke otherwise. Ya ngwongwo nke pakịrị n'ihe a kịta. Anaghị m ka aghọta m ihe mụ na ha na-akọ akọ. Ngwanụ, lara ụlọ. Eziokwu ịnwe nghọta. Lara ụlọ. Kedu ụdị ekpere bụ nke a? Ọ bụrụ na na-ekpe ekele mmadụ ekpe nke ọkpụkpọ na-enwe m iwe o bụrụ na ekpere na-enwe m iwe nnọọ mgbada m nweta m weta nke ihe ọ ya abụghị nzichọ ọ dịrọ mma. Biko lezie n'anya gị Chukwu na-ebi n'igwe na ụzọ ife niile ọ dịghị ihe nke bara ghara n'elu ụwa ọ dịghị ihe Chineke na-ada n'ahụ ihe ahụ nke ị na-eme na nzuzo ije n'onwe gị onye na-ahụ gị anya n'elu ụwa na-elekwa
Fada John ama m onye nwe obi ihe akwụkwọ n'ọnwụwa anụ ọnụ a ga-ejikwu ihe a n'obodo a na mmụnwa cactus ụwa niile na mbịa na be Fada zuo ori ihe akwụkwọ na ihe mkpaka ama m ebe ihe si eme m biko Fada John nyere nwanne gị aka biko gbaghara m akpọ na ndị kọmiti agwara bishọp biko ka m na wee nwa mezie ihe a biko ayọrọ m gị ayọ Catechist ifuru ife ị na-ekwu ifuru ife ị na-ekwu ma agwa na bishọp ama m na inwe ha obi kamgbe ụwa ama m na inwe ha obi biko ọ bụrụ na ị ga-agbaghara m ya agbagha m ya awa ọnwụnwa kedu ka o si dị ka mama ngwa bishọp ife ọrụ obodo niile nugo ma ndị ụka ndị ọzọ fa na-amụzi anyị amụ were anyị na-emezi ife ọchị esi mma gwana bishọp maka na ma enwere obi ọkwa ife ikwu iwe na-emezi ife sọlị izupụ ewu izulu ọkụkọ na-eme mpụ n'ụlọ Chineke n'afọ ịrụlụ Chineke ọlụ mekwana mba onye etelu mmanụ ịmarụ mekwana mba onye echichi o nwere ka m ga-esi wee fụ ife ọjọọ wee zobie ị ga-anaba Fada John ndị mmadụ ga-ebukọkwa osi eji arụ ụlọ ụmụrụ ọmụnwa na-echedo ihe a mana otu ma na-enye biko Catechist biko ịlụsigo ị ga-anaba ife nchọrọ ịgwa gị bụ ka ayala inwezikwa ife melụ ka m fụ gị na okilikili mbala ezi parish house a ma ya fọzie okilikili ụlọ ụka ma ọ bụ na ara aka ụka mfụ gị ebe a ya bụrụ na enwere nzukọ enwe nke iso n'ofu onye n'imefa agbasa nzukọ isolufa naba agbasa ụka ịnaba ịghọtala ife nkwu Fada ana m azụkwa nnọọ nkụkarị ka akụkarị m ihe a ndị iro ịmana otu a mmena gị na-arụ na-eme ka nwanne o nwere ka ha awụ mkpakarị ka akpakarị m ihe a biko nlaba Catechist echiche mmadụ chesịrị wee gbuo onwe ya ọ bụrụ ofe ụbọchị ka o chere ọ bụrụ tata ka ife adị ọ bụrụ tata ka nyochabalị o nwere onye kpakarịrị mmanụ na mụ na gị ara eso okwu ichegharị ọ dịle gị na mmụọ ichegharịrị gị nwa mana rapụbe m agazikwana ebe ọzọ nabazie nlaba Catechist nabazie akpọ mmiri n'ụlọ wele agwa kpachara anya gị maka na onye kpara n'ọkọchị nwanne m ọkwa ya kọ n'anya n'udu mmiri ihe onye metara ka eji akwụ ya ụgwọ n'ụwa ọ bụ isi kote bụ n'ụwa ọgba bịasịa ya otu nsi ele ọrụ Catechist ya wụ ụmụ nwa ego a m na-apịchata mma Krismas ndị mmadụ na-agba ma ụmụ ihe niile ya ụlọ anọ nduru nwa mmụọ ya anapụtara bụ hai ebe otu ụfọdụ a si nyu anya n'ime wee hụ ihe a hai ọ ga-akpọtụ n'obodo ndị obodo na-achọbụ ihe ha ga-eji m eme nke ugbu a ha ga-asụ m akwụ lekwa ulu a na-aṅụ mmana tupu a na-arụcha ulu ebe a m rụọ ụlọ nke m na be m ka nna anọzi arụcha ulu a mbanụ kwasị m Barnabas ebe a ka m ga-anwụ emedebe m ji azụ aga ka m gara a na-agba aka ahụ nwata eze ka nje Fada ị ga-ekwugodosi na ekwu ozi ọmụnwa biko lezie n'anya gị Chukwu na-ebi n'igwe na-abụzi ife niile ọ dịghị ihe nke gbara agharị n'elu ụwa ọ dịghị ihe Chineke na-ada n'ahụ ihe niile zere eze apụta gị ihe apụtara na mfụ nduru nwa Catechist ka m na-abata kịta wee fụ ya n'ezi onye alọbi anya mmiri wee na-asị ya nduru elee ka imere ihe ka ochie moto na-eme ihe buru akpa ka ndị na-agba ọsọ sharia ọsọ na achụrụ ya achụ n'ụlọ ụka
Jezi nka ngaba ka mmana details say ama gaba obere ịkụ asịrị. Nse ka mbata mbịa gwa gị. Na Bible kwuru ihe niile kumanya denye ho ha in abundant ho ha. N'ike onye ji amanyere mmadụ. Ya ejije amanyere ya. N'ihe ọbụla mmadụ na-ekpe ekpere si ya mee nwa mmadụ n'otu aka ahụ o ji emekwa nye onwe ya. Omume ọbụla mmadụ na-eme n'ụwa abụ bọọlụ ugbo aja ịgba bọọlụ tom n'ahụ aja ọ daa tom ochikatakwa azụ back to you. Tu aka ọ dị. Nya achụọ na nduru. Ha uche na ọ bụ katikisi chere ọchụ ha nwa m sọsọ ya nwere unu ụka. Unu ụka ọkwa anụ enyi onye bọrọ ibi ya bọrọ. Nna anyị asịkwa m otu oge esi wee bụrụ n'ọnwa m nwoke bụ onye zuru ori ọkụkọ n'egodi nduru onwe onye na-amaghị onye nduru owu onye amaghị osi ebe opere ebe ọ na-atọ omena eme aka ntịtụ o wee ha wee necha wee bụrụ nwa m ka ha ga-achọ ngwa n'enyi ya nọ o ruo na tọn ya Oriakụ otu siri sọ gịda si gbasa ụkwụ nyụọ mma n'aka anyị dị ọcha ụkwụ anyị sokwuru dị ọcha ọsọ gbasa ụkwụ ga gbasa ọsọ osega anyị esega ọsọ ga ya gasa otu siri sọ si debe otele nyụọ mma mere nwere ihe na-emenụ ọ karịa otu ahụ o nna anyị ka si agba ihe nna agwọtụrụ m ọnụ ọ jụọ na ha ọdụ butere nye na palọ biko anụ Mama, Mama. Nke nọzi na-asa aka na-eme ke onye gị na-ekwu. Nne m ga-aghọta. Ịmakwa ihe mpa gị bịara kịta na-agwa m. Si na nwa a na-akpọ nduru na-achụọla ya. N'ụka. Eyo. Ma ka elekọtacha mmanya ya wee sị ele otu ọ ga-esi wee hapụ nwa abụ osi ebe opere ebe a osi ebe ọ gafee ebe a ọ tụrụ nke omuvo wee hapụ ya wee bụrụ nwa m ka ha ga-elecha wee chụọ. Ịhụna na Chineke aza na ekpere. Enye dị n'onwe gị nsogbu cha cha cha. O nwere onye amaghị nwa a na-akpọ nduru n'obodo a. Onye amaghị ife ọ na-eme. Maka na ndị be anyị kwuru okwu si na enyi na-enweghị ọdụ na chi ya na-achụrụ ya ejiji. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Biko bịa ka ije. Mpa ya na-adị ka fast. Maka ntị kofi niile amen. Ọ mpa ka ọsụrụ. Oh, ya problem ihe mere kita. Ka nna gị mee n'ime okwu ana. Ka nna gị mee. Makwana just guru nukute ego na agba gị fa ga-edebe ka o je were ego o je meje mee ọmachancha. Ọ na-eme na ọ dị ka fast. Mana nna gị na-akọwa na ego izi na iwepụta n'ọnwụ obere ego mmadụ dịka gị dara n'ikpo osimiri. A na-ebute ego etinyekwa gị ebe ụjọ ya agbawa ya na-ama ka gị dị ebe ịmakwa ụdị obi nkalụ wee na-anapụtasị ego a. Common debe ego je welu achụgonu m. Yes, fada achụgo m. Kedu ihe a ga-eme? Fada achụgo m nke mpa ya maazị m ikpe ya dị n'aka onye nwe anyị. Smọta ma akpọzi ya former catechist. Mba ya acha chukwu ya ekwe. Chukwu na-ekwe ebe. Mana nna gị batagoro ma na ya eje nwayọ ka ichi gị azụ. Onye nwa bịa. Onye ba anya ukwu a. Ọ ya ka m na-ada agwọ mmanya na mpa ya oge ọbụla. N'izi nduru ba anyị wetara ego a. Ị nọ na-asị na ego pere mpe anyị si na ego pere mpe. Nna gị si na eje ebe anyị zachi imejezi ebe a ihe arapụta m. Ndị jere eje ka ihe ha jetere. Onwe ha jetere. Achụọ na nduru ba anyị. Anyị amụbe ma ya chụmpa anyị ka na-ekwu. Amachụ nduru ya echi gazụ nduru ya echi. Ọ nwere a ga-enye double honor a ga-enye. Papa ọ dị fast a ga-enye double honor. Mana inwekwa opportunity echi gazụ ya ejekwa. Ha. Eke oye afọ nkwọ n'ụbọchị taa ya dị mma o ụbọchị taa ya dị egwu kati Ichok chi ewere ihe ejie choi ebelebe egbuo ya akwụ ma asị na ihe ọkụ ma mmiri achọ ọ dị ya mkpa ịma na ọrụ niile anyị ịrụ ọrụ m ji were arụ ọrụ na St. Barnabas ama m na ma na-ahụzikwa ụzọ ịmakwa na enwere ihe mere ugbu a chọrọ ya kpụgharị m n'obodo a m wee gbara bịawasị ka m bịa fụ ịmakwa na fada anụ m na-eji were agba bọọlụ mme ya otu a ya ga otu a mme ya otu a ya ga otu a na ọniru m tata na-aba ọ jụkwala ese na m ọ ga-aba na ya ga-agakwu bishọp ga-agwa ya kpọọ ndị kọmitii
achụọ m na St. Barnabas. Ọ jụkwala ese. M kwuru sị na m na St. Barnabas ga-akwụ ana. Ọ ka esi ma nwụrụ anwụ. Bụ na m pụọ na St. Barnabas. Ka m ji asị gị. Ịma ihe ọnwụ na ị ga-eme gbachinye. Onwe m ga-enye gị. Ke ka nke njegwu na mbụ. Ihe awere nge. Ị ga-ezo ezo. Ọchịkwu okwu onwe gafe sọ ya afọ ọchịkwu okwu ọzọ ichoku ọmanye m ji gaa na-ejighị aka mba mgbe mana ihe jidegoro m ebe a afọ 5 ebidogo anya bụ anya na otu aka ọ dị agaghị ya ji wee gba m sị ya nna ele farafara na-abara oju ọgwụ ọjụkwala ise si ya ma ị nọwekwe ya ma nke a na-eme na-emekwa ka mma ma ọ ga-ekwu ihe ọnụ ọ na-ekwukwe na-aba na ya ga-agwa bishọp na ya ga-eme ya ya bụ ụbọchị ya ndị kọmitii ga-eme m ga m zuo ya n'ihu ọ na-eche ebu m ya n'obi andị aka m ga-emecha arụcha m na-apụ nwa m nọchi agwara m anụ dịtugwe n'utu ihe na-achọkwa ihe ọzọ ọnwụ na ihe a nwe ha n'isi maka n'ụka na Fraịde ka asị ha ga-abịa ọnwụ na ihe agada ha ọnwụ ọkụ edocha ụka na Sọnde Mọnde mbịa ụzọ nzukọ a mkpọ nwere ife ọzọ ịma na o nwere ife dị mkpa na ụlọ ụka nchọrọ ime ọ na-akabala m nnọọ mma mụ na unu kpaa anya tụwa alụ kwekọrịta ewe ngaba n'iru o nwere ife mkpa ọlụ unu na-abụrụ maka onye katkista achọpụtara m na ife niile na-eme n'ụlọ ụka bụ n'aka ya ka o si ekwupụ nka ekwuchili nka ekwupụ nka ekwuchili nka ezuru ori ọkụ ezuru ori ewu ọ bụla ego ga-efu ma ọ bụ ịkụkọ mmadụ na ibie isi fancha bụ nya ka o si n'aka ịvụrọzi nwatakịrị a na-akpọ Chinedu nke a nchụrụ mgbe agala aga asị zuo ori ọkụ mana m mesị chọpụta nọọ katkist azụrụ ya bụ ọkọ wee nababie ọ bụrụkwa so na ozulu ọkụkọ o zurusila ọkụkọ wee jezie kpọrọ nwa ya na-akpọ nduru oke takali ite ọna wee mebatalụ m n'ụlọ ka mụ na ya bili o wee bụrụ na nduru amarụ nka m ga-esi kọwa ya my committee nwatakịrị a wee zunye m aka n'ime igufukataziala na arụ m mmụnwa ife ọfọlọ ifu bụ dọkụmentị dị m mkpa mana na nchịkọta fancha ọnụ ya n'ezi ya achọbụ nka m wejelu bishọp okwu a mana nsị ka nkọsala unu ya ka mụ na unu tụgharịa uche tupu eteke eme akshọn m chọrọ iteke otito dị na Jesu fada ọchukwu ka ya na-enye ekele ebe o megidere ife na-eme n'ochichi alụ niile a na-eme wepụta ihe ọkwa iko ejuru ife a wee megide wee bọọ ya ike fada ife a na-akọ maka unu ụka ana ihe niile ọ na-emeta akwụkwa na-arụ ha na-apụkwa a na-alụkwa aka na nwere ka fada si akpachi a na-akọ n'elu na-akọ n'ala anyị amara etu anyị esi bịa kọrọ gị anyị amara ife anyị ga-ekwu mana ọ maka katikist na na-ewe fada were ọ bụrụ katikist mana mgbe o mechara ife mme were mara na ụka n'ana bụ mgbe Joe nwụrụ Joe nwanne nwoke tachara afụfụ n'ụlọ ụka ọ fundraising ihe niile ya bụ ya n'isi abịarụzie ka anyị ka ekwu etu anyị esikwa ọkọba ihe ọzọ na-aya enye gas enye aka azụ fada ọ sọsọ nwanne nwoke nwere ike ịkọ maka o nyere m ọnụ mana ekene dịrị Chukwu ebe ihe niile na-eme na ọchịchịrị emecha pụta ihe ịmara ebe ịgba eje ịmara ihe a dị eme si mebe emebe daalụ nụrụ nne oitodili Jesu na ndụ ebe fada n'afọ ndị kọmitii members
anyị na-enye gị ezigbo ekele ọ kachasị na nke a isi ka ịkọsara anyị ka akpa alụ tutu iwe degwa bishọp ka anyị keneka gị dịka nwanne nwoke kwuru ebe ọ iko ojuju ọkwa ifu oge ịbịa na parish ala na mbụ n'oge izizi ife niile na-aga nke ọma dịka oge Fada James nọbụ aba at a point ife niile na-agazi na-adazi yara dịka ụmụ ife ihe na-akọ a na-enyogharịzi anya Felix wee na-agwa anyị oge nwe ọgbakọ ebe a wee si na ife mere ya ọ dị ka ife ejiri ọgwụ ya na-asịkwa ọgwụ n'ụlọ ụka ọ dịkwa nke mezi ka nghọta na ife niile a dị na fekwuta bụ eziokwu bụ oge nwanne anyị nwoke na-ajụ ịfụkwa na anyị na ya na geeti aba bete ịghọtasịrị ife na-emenụ nweta ife onye amela anyị kpọsị a wee na-asị biko ị ga-eje ịgwara bishọp ọ ga-apụ ka ọ gba na-emechuna gị iru ka ife dịbakwa na mma dịka ọ dịkwa oge ịbịa na biko anụgo m ife unu kwuru ebe anyị kwekọrịtago aga m ewere nya bụ okwu jere bishọp mana ọ bụrụ maka nyanwa ọ nọ maka anyị na ọrụ Cactus nọ n'ụlọ ka na-asa n'ọnụ o si na ọkụkọ a azụ na ọgwa gị zuru n'ọya nwazuru ya ana alụ niile na-eme n'obodo anyị n'ọya na-eme ya ọnwụ anwụ ka ọ ka kwụ na-asa kịta ka mmadụ na meji were anya m na-arụfụ nna Felix dịka ọ dị ugbu a onye nwụrụ anwụ ka cactus mma ọkwa ekwuru na onye mere m ihe ada anafri na onye mere m ihe iwe ada anafri ịhụna maka ọ bụ na akara amụ nwa ihe anyị mụọ nwa kịta anyị aba anya bụ chi m ụmụ anya chi m na-agbara m ọgụ o mere m mere dike ho o mere m mere dike ho o mere m mere dike ho ana m ekele gị chiọma o nke a bụ mbido katikis nke a bụ mbido asị na njiri anya m bịa ebe afụgo asị na njiri anya m bịa ebe afụgo ahụrụ m gị ofu anya were napụta were egwu ọjị mmanụ mana ihe a na-eme ihe a gịda ga-ebido tụpụ ụmụ ya ma fọdụ ahụ si na obi ya efere azụ nke ya bụ na a ga-ebepụ ya ntị o buru ofu mpepe Mama, ndụ ka yo kịta nnapụta n'ụzọ si ebe a ọkọ bido na-ebe m n'afọ ọka na-ebekwa gị n'afọ ndụrụ iloro ọkọ ndụ gịnị bụ ọkọ ibe gị n'afọ mma ana masịrị ya asị adị nke onye na-akọ aka ịkọcha na ọkọ na-ebe m n'afọ o boro m ugboro na-akpọ 2 times arụ ka ị na-ekwu were arụ asị ebe abụọ ekwu m ihe ekwu atọ na-eme obe ọ dịka ọdụ ụmụadụ aka na-ekwu ọ na-ebe mọ nwe from ọnụ ọ na-ebe mọ Ah,
isi kote bụ n'ụwa ọgba bịasịa ya onye na-ezori na be Chukwu ezi nwanne m ọ dịrọ mma agwa adịghị arapụ ihe toro ogologo ama ihe ọzọ ọmụzi ihe ọzọ nwanne ọ bụrụ arụ onye na-enye isi ya napụta onye mere m mere dike o Chukwu ana m ekele gị chia Feliz nkwabeghị ka nna ya eje chia dị chia biko chia kịta kemgbe a katkisi ji onye zucha ohi o zuru nna aga na anụ chia ọ dịka gbaba ya ọfịa ifele na-eme m ifele gịnị maka na amụọzi nna chia na ọ bụ nke ezigbo na onye mụ ọkọ ya na anyị sore ndị otu katkisi obi aṅụrị na-akpa m nsị ka m gwa gị nke bụ eziokwu okwe na ome n'ihu ọkwa ọja na mmanwụ ebe katikisi bụrụ nwa m ohi ọkụkọ ọ bụrụ dị na-achụrụ nwa m achụ na parish okwe m die na ọ na-eburu nwa m ohi ọkụkọ ma chụọ ya achụọ etee mụ na ezinụlọ m unyi n'iru na anyị bụ ndị ori ọkụkọ afụghabeghị m ọkụkọ chia o doro gị anya na kamgbe m jiri bụrụ mmadụ tobe na ejego m eri ọsị mụ ka gbakọba ọkụkọ nrigoro eri ejego m eri mkpa ọkụkọ nya nkata ọkụkọ ihe dịka 10 kedu a na-akwadokwa maka iwepụta katia ife gbasara onye ya nọchiri katkisi ya zuru ohi ọwọdụ ife ahịa eme n'ike nkịta nke echi mba ọnụ ifere na katkist onye tere ude nsọ katkist dị na-ezu ụkọdụ na ọwọdụ ife ahịa ji nwayọ maka na eso ya n'ike anyị nwere eme misteki nke ochie nwa na-ekwu ebeka nke ọfụ ọmụma ihe mere ya bụ n'anya Chiaka ngwa nke bụ eziokwu mụnwa na-atụle kamgbe onye a ga-enye katia na-atụle na-agbakọ mgbe bịa na parish council niile nyochacha onye ọbụla chia ọkwa ngwa gaghị ekwe n'ihe ahụ ngwa gaghị enyekwana katia chia lee ya iji ewere oche ọkwa chia na debere ha anyị enyi onye ọzọ were kati itoro ogodi nwoke ịmara mma nwoke efe katia bụ na iri ọ bụrụ gwa anyị n'ebe ị nọ nwa obere ihe afọrọ a na-afụtara ụzọ gị anya ya na nke na ya bụ gwai to gwai kedu ihe ị na-ekwu onwekwa onye nwụrụ na-abịa sị kati nene akwụkwọ mara ka onye ahụ ji ụkwụ ịsaghị anya gbam egwu ya nke bụ eziokwu anyị mara ya sị onye anaghị atụ asị Feliz n'anya anụ feli niile bido kịta akpọkwara nke kati ihe mere nụ na anụ m ife ikwuru mana ọwọdụ na nya ahụ ife ka mkpa kịta onye ọbụla tinye anya ka anyị na-eme anya kpee ekperekwu ka anyị meke Chineke ime ike ịzọpụtara onye ya ahụ katkisi ya kịta ọ na-aga n'anya ọnya ka mkpa hapụsịkwa ihe ị na-akọ kọrọgbago elu kọrọgbago a na-echemekọ ihe mma bụ na enyego gị chi ha enyego gị katikisi ya bido kịta mụra ya na ebe a ka esi akatikwa abịa na nzukọ kịta ihe njere akpọ bụ ebu kati ihe njere akpọzi bụ kati ewure gị nchi ya ewure na chi anyị ewure onye ọzọ nye chi ya hapụ ya ebe gị na-ese ebe a ka nwa ya nwoke bụ ndụ nke ọ kpọtalụ m na ọ bịara inyere m aka na-edebeli ya ego ọ bịazi o were ọpụọ fana bụ wee kpaa nkata feje na ọfada kata mere fa mụrụ na Chineke ọtụtụ ụbọchị ahụ anọ m n'elu fụ ndụ ọ na-eme na ya na-eme spọs na-ekili ya maka na anụsụbugo m ife ndị a ama m mana ịmalụgo aha m achọ nnọkọta emebe m mmadụ akiuzu nnọkọta ebube m mmadụ ebubo ma ọ bụ na m ejidere onye anwa n'aka ọ bụ na m afụrụ n'anya aha m ala igbo ọ bụ na m afụrụ n'anya ọha adị m mma ikwu o wee nọkọta nọrọ n'elu babịa kpọwa ụzọ ọ mara na m na obele geeti a wee na-enyo ihe blọk nwere ego ka ọ pụọ wee bịa ozugbo ọsịza na ya bịa nke ya nene na oloma a o ji mee nkewa ji mee nkewa na-akọghị
otu a ka ama m ife ndị a maka na enwere ofu ụbọchị m na-alarụ ụlọ mụ na papa ya wee fụ papa ya mụ na ya wee na obi ụgbọ ọkwa ahụ ebute ego gị ibukpuo ebute torotoro gị ibukpuo mmụọ kacha nwe m ọnụ ejikwa ọkụ ha metịghị ihe ejikwa ọkụ Fada John mata ga Fada John mata ga ya ta ma ga mata ebe kinaka Fada John na me ko Fada John ko Fada John me jo ko mgbe m tetaziri ọ bụrụ na ọ na nlọ o wee doo m anya na agwọ nọ n'akịlịka o doo m anya na agwọ nọ n'akịlịka ndị niile na-enwele bụ na a ma laika ịtụgbu atụgbu tupu m eno ya ka banye n'ụlọ ụwa anyị fepụrụ ọ ife onye ọbụla ga-eme Kati kazi fi no ebe ma ọkwa chugo gị ibia ba no abia no na efifi ije n'ụlọ ka je too onwe gị n'iru tee ndị be gị tekwuo m nwa ifere na-emezi na na-aga m maka gị nwa ife n'ebe eme na wa onye na-emisi ya na pụta katikisi na-echekwa na onye ọlụ nwere ụgwọ ọlụ ya. Evelyn, bịa nwakpụda ya ebesiri gị mpe n'anya na-efu onye mbụ ifụkwa mkpụmkpụ jakọrọ n'azụ ụlọ nka ifụkwa ndụgbụ nwa nke ya bụ olukwuone nke ịgafee mụ ị gaghị atụ ire m ọnụ atagha ndị ya ọkwa na-abụ nyọgharịcha ihe dị m nchịsa echere nyọgharịcha ihe nchịsa echere ka iji wee fụzie m n'ụzọ nwa bụ nne Chiamaka oruru gị nke ikene mụ ndị nwaanyị dị ka gị na-ayọtarị ọnụ ejire mgbe gị dọta dị gị adọta ejire mgbe gị sepụta dị gị si abịa bịa chụgharịba m ọ karị gị si nwetị ga-enwe n'ihere n'ahịa na o regoro ihere n'ahịa wee na-achụgharị ụmụ kịrịkịrị ụmụazị n'obodo niile apịtagharị aka ire mgbe ukwu gị ijide dị gọfụma wee na-akpagharị obodo niile achụgharị ụmụazị imetaghị na ọfụma na ịma ha na-eme di gịnị ọnya mere o ji kara achọ m na-abịa nyekwa eri na ọchọkwa m na-abịa nne nwaanyị dị ka gị mara agada abalị ma aga nwaanyị ga-emenwu nwa anụmanụ nke dị ka mkpụrụ ji akọrọ n'azụ ụlọ maka na gị na di m na-agba ogwu okoso ka m ji pezie gị mpe n'anya ịfụrụ gị kedu ụdị ije dị njere ihe nka ọ bụ ka hara m mma na nnọ be nna m obulugoro soro ụmụ agbọbịa na-akwụgharị ọ kara m mma kama m ga-anụ ụdị di m kpọrọ ka ọnụ ụlụfụ nwaanyị n'ụlọ ụka ọgụgba oje na ụmụ afịa ọgụgba kedu ụdị ihe bụ ihe nke a emere nwoke ihe eme ka ọmụma were eme ọ na-agụkwa ma ọgbọ nwa ya chom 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 etere nwoke anyị ihe n'ihe a o nwere ihe tere ya n'ihe anya ka ọmụma Kati. Ife na-ebe eme. Ife na-eme ebe a. Ife na-eme ebe a. Ọkụkọ amaghị ihe.
ihe si ebe a zuzu ka ezuzu n'ụlọ ọzọ ọgụ a onye isi beri fenu n'ụka ga ego ebe a anaghị ana onye na-agafere ebe ya fere ndegị maka ife gị na-ebutere anyị anyị je n'ụlọ na-eke amaghị ife ojo anyị na-abụ n'ụlọ ebe a karịa mma kwere ebe na-eji amaghị ife ọ gafere chụgharịa a na-ebe amaghị ife na anyị ma n'ebe anyị na ọyọ mụ ife Serukwo, ebe na che weba. Sei wa gini eba. Ito ji o mo nke ka ti so dia, ko eba na ebe. Ma eba na. Onye? Ọ pụtara n'afịa onye nzuzu ọmachi ife. Ihe a niile na-akpọta unu ụka katikis zuru ochi ka nwunye nwere ọrụ gbapụta afịa. Ọ ka mma ntụ unu sokwa iwe na-afịa ọha na eze fụbazi. Ọ ihe a ka mmadụ na-afụ ụkọ ọbụla ụkọ nwere ihe a ka mmadụ na-ayọ. Ife na-adọkwa ụfọdụ ndị mmadụ n'ihu o. Ife na-enwe nlere adụ ụfọdụ ndị mmadụ n'ihu ma hapụgodi ya ihe na-adụ gị ewu. Ka ekwe maka mitin mana ọkụ na otu anya ntụ afụkọ nna apụta. O nne jesikwa ike o ịpụtazie ka mmechie stọk anyị jebesi. O nne ọ dịkwa mma nne gịnị ka nna asị na katikis zuru ohi ọkụ nne m ọ na-awụ ihe taa ọkwa mgbe m jere ha zuru ori ọkụ a ọ bụrụ na ha zuru ewu dịbe nọ na ha gaga gbuo erie ya na nwunye ya so ya nna anụ bụ eziokwu nne m eziokwu Chineke agbagoro m aka ebe akwa nọ na di na awụzi n'ara a sị ihe onye mete ya were isi ewe buru ọkwanye ya bụ na mmụba anya na-akpọ eze ọdọji ọsị ụmụ ụwa si na-enye anya na o nwere aja anya bụ n'isi na ya mewere mechaa bụrụ n'isi ya si onye ejezina n'ezi gbalị na-adọba aja si onye chụkwa anya bụrụ n'isi ya kpagara anya ebe eze ọdọji chụchara bụrụ n'isi ka onye metere ya bụrụkwa n'isi nke onye metere ya bụrụ n'isi ka ị ga-ebu n'isi n'ebe ya bụrụ ya otu ọ na-aghị ara ọ karịa mma ya wụwazi ara gaba ebe ka isi na-eje nne m ka bịa biko ka nna anyị ibe nne ihe nke a karịrị m aka ihe ka nte bepụtara nte n'ọnụ nte na ọsọ wee na-eme ya bụ ihe di m bụ enyi gị nwoke ichie ihe a na ụmụ nwaanyị na-eje aghọtazi na nchịkọta okwu m bụ na di m aghọọ na-agafe nwaanyị ọbụla ọ fụrụ ya bụrụ ma ịdị ọcha ma ị na-acha blu ma ị na-acha grin ịbụ nne nwaanyị ịbụ agbọghọbịa ịkago nka jere mkpọ akpọ ha anaghị nwaanyị gị na di m ji ọhịa ụkpọgwụ jichee mmanya na mam ihe m ga-eme ndị kasị wee ri m nri n'obi m agbụgwa m obi mma na iberibe egbu ụnyaahụ ahụ mgbe m na-eje ozi mefu Evelyn nke mkpụmkpụ ahụ nwoke okorie n'elu agụ ịma na onye ọbụla nọ nwacha nwata a n'ụzọ nwata atụpụrụ m ọnụ nwesị ya nne m biko ọ gị ihe nwa na-eme o ruo na nke ifu nne nwaanyị dị ka m n'ụzọ ị gaghị ekele m ekele si ya na nsogbu adịghị na ama m na ọ na m ka na ọ na-abụ di m ise aworo di m yighara na ya kpatara iji fụzie m onweghị ihe m bụrụ gị n'anya wee hapụ ọnụ ya aka na mụ na elu m anụ ọhịa dị ka m onye nzuzu dị ka m na m eme isi ya ọsị na m amaghị eme na otu di na nwunye si emekọ ihe na m anwụtaghị ya na m nwere ya n'otu na m amaghị eme na ya kpatara di m ji eme ọfụ ọcha ọchaghara onye ọbụla ọ fụrụ ọgụgba ya n'ụzọ adịrị wee rigbuo mkpụrụ obi m ọnụmawa osugburuo mmanya mara m ihe m ga-eme si nwata jewekwe na ọ bụ oge kparịrị m n'odi m chiri onye ibe ichie ka onye ọzọ ichie nke mba onye m na-agwa gị bụ di m na-anụ m ichie ịfụrụ ụkpa onye kwara ibu kponye na ụkpa
Maybe ụba na ihe. Akọta ha mechie na ụdị a. Kama na mfu ya na ụdị omume a. Ghọtakwa, ichi ya abụrụkwa ezigbo mmadụ. Ya na ụmụ nwaanyị na-eje gbagwojukwu mmanya. Ọkwa eziokwu bụ na m akago nka karuo n'otu a ndị. Aka nwekwara ike ihe na be nna m. Mba. Ma afụzi onye ọzọ ga-anụ m anụrụ m isi ejuo m oyi ndụ m afọrọ m aha m egwuregwu n'obodo a. Anyị si ka m bịakwa ọrụ maka na ezigbote enyi nwoke. Ịmara ihe ị ga-agwụ ya gwa ya ka akwụkwọ mmiri a mgbe ọ dị n'oge okwu maka o toro na akpịrị orie mmadụ. Biko gwara m ihe okwu. Mụ na ya ga-afụ ka nghọta ihe na-eme okenye na ibe anyị ga-akpa ihe dị ya olubeghị nke ọnụna ya bụ nsogbu ya ebe ihe ejeka ịnaba Maria! Hai! Echekwa n'ife si n'afọ eme. Abara Maria. Ya debe ka nna anyị da asọ beji Maria. Iwe ndị emekosikwe gị. So edi unu akwa n'ụlọ ụka. Onye ala na-akwanye ka onye ala n'ihu geeti ụlọ ka ebe niile. Ife ya afịa n'obodo anyị ya oge ozu. Ife na-ekwe emeghe ebe a si na-azụ afịa. Ọ ka isi eme? Onye ka ị na-akpọrọ m Maria? Maria! Ka ya acidity roji nefere mbọsị na mụ bara m aha na di m na ebe ri na awụara ma obebe ihe o mere onye ka mechi shop m etiri m di m ohi etinyere m ya ohi ka m jụrụ gị ihe na gịnị na-eme m onwe ihe mme ọmụ dị iri ohi dị gị na-akwara m Maria ozukwa na o mma kpọ mama etire bi ohi and ife na emeghị onye eme mmemme chụrụ chọ oge ruo ọ ya gbasara gị ọ gbasara m etiti ọ gbasara oge a achọkwana ka nnaba na ihe m na-agwa gị ọkụ nwere asịrị ụlọ na feba abịasikwara na chọpụ abịa asịbụ mechie chọpụ na di m zuru ohi Maria ụmụnna gị n'ole zuru ohi ejiri di m fụọ onye zuru ohi ọkụkọ ụmụnna ndị a na-agba usoro ụzọ na-eso kọrọ m ụmụnna gị n'ole zuru ochi si bụ Maria gwabara sịrị m asịsị ju n'ọnụ ndị ọkọta ọka n'ọnụ jee kpabi ebe asị m mkpere na di m zuru ohi emechie m chọpụ maka gịnị Maria ma Virgin Mary mba mma agbafuru gị na di m zuru ohi ọkụ ejiri ya wee hụ ha smelling body okay icho ibe bi mama with yele ni na yele nsuzu ni na ina susugari aba by the way where is my sister again come me kwenu I want no kwiji your silly gods to ask me what you did abi ina ajumi ife me imari ife me obeli fa melu katil gwagogi ina akpu obeli ife ino de ba no obere nwa ife dị ka abụbọ ọkụkụ wee saa gị isi salie gị isi jee skuulu mba ka ịmụta ife ịnọdụ ebe anụ nwatakịrị ikwesịrị ọ ga-abụ ịzụ ọya ukwu n'elu ịgafe owere gị isi na-asarị ka fugodi my sister first. Your common 3,000 naira. Gịnịkwa m 3,000? Isi common 3,000 naira n'elu ọnụ gị ọnụ ugbo ezi 3,000 naira ka ị na-akpọ common ịkpata nwurie ike ọ dị gị ịlụ ọlụ ịlụrụ gị ọrụ na ndụ gị iji agba 3,000 naira common ọnụ ụgba ọkụ maka na papi bụ cactus ka ji nye 3,000 naira ọnụ kwu dịka nduru ọ bụ onye. Shut up! Yes, can you listen to yourself? Ina no empty vessel. You will not empty vessel. You make a lot of noise because there's nothing in you. Only Vici. No, never knows Zuari. I told him to but I got not 3,000. By the way, wait. Where is that stupid thing? Cabano. Oh, no, Nabehano. I don't know. We're back to see me. Typo. Back out by side that. Ihe ọbụla nke na-eme n'elu ụwa ezi nwanne m biko kpachara anya
Nne. Ị na-eme nlọta? Hey. Ọ gịnị meziri? Isi m anata. Ọ gịnị meziri? Isi m anata. O nwere ihe nwoke a na-akpọ olori na-agwafọ gị m na shop m taa. Mme ihere na-eme m, ihere na-eme m, mụ bịa mepe shop, me ihere na-eme m, di m na zuru ohi, mebe na awụ ara, si ma bịa ebe a, si ihe ọdịkwa m n'ihu, na onwere arụ a na-ekwekwu nwoke a na-ekwute fọta, mgbe mechasị ka m pụta, achọrọ mmadụ ịkpasu m iwe. Ihe ọ gwara gị ka iwe ji ewe gị. Ọ gwa m afọ gị ya. Ọ gwata gị ya. Mgbe ị na-apụ ebe a n'ụtụtụ, o nweghị ihe ọ fọrọ ka m jụọ gị si gị mmebe ka ị na-aga. Ị na-aga ịzụta nke anyị ji arụ ụlọ elu. Masịkwa ka m gba gị nkịtị. Ka m gba gị nkịtị ka ị ga ka m mara ma nke anyị ji azụta ụlọ elu ị na-aga ịzụta. Ọ gwa m afọ gị ya. Mpa anyị nọ na-agagharị nọrọ n'ihu ụlọ ụka na-ezuzu ma anyị kwado na ị na-aga imepe shop. Ị na-aga ịzụta, ị na-aga ngwa gịnị m olee ihe ị ga-eji eresi mmadụ ahịa ma onye ahụ gara abịa sị gị na ọ chọrọ ezi ihe na ihe a mpa anyị na-eme. Ediri m nna gị ohi. Kama ị ga-aga chọọ ebe di gị nọ ga kpọlata ya gawa ịzụ ahịa ọ gwata gị ya. Di m ka m meji ịkpọta ka m ruo n'ihu ụlọ ụka ka m na-akpọ di m ka ọ dị ka mmiri ọ na-eme ihe egwuregwu ịmụrụ onye nna gị bụ ya ruo n'ihu ụlọ ụka m na-anụ m adọ di gị nna anyị bịa ka anyị na nna anyị bịa ka anyị na di gị anaghị anụrụ gị olu ka ọ na ihere na-eme gị ga-akpọlata ya. M chọrọ ịga cheki ka m mara otu m ga-esi yọọ mpa anyị ka nle ma ọ ga-alọta. Awụ m ịma na awụ favorite ya ka m gaa yọọ ya ebe ị na-achọghị ịga ịyọ ya. Onye ekweghị m ọnụ kebe gaba ya aka nụrụ gị okwu. Ọ ga-ekwenye gị ọnụ. Onye ndị tọkwu onye ekweghị m ọnụ. Gị ga-aga ekwenye gị ọnụ ka ọ na ihere na-eme gị ga-afọ dị gị. Nne ngwa jebe jee kpọọ ya ịma na ọ na-anụrụ gị okwu. Ọ bụ na ọ nụrụ okwu kpọwuti ya. Nwoke a gwara m arụkwa nwoke a bụ olori ka si n'ọgị o nwere ihe ọ na-ekwu okwu nwoke a na-agọtafọ m ejiri hụ onye di ahụ kaptiv n'obodo a alakwụrụ m Atineba. Onya. Onya. Ahụhụ ọcha. Okay. Ịma ife ya eme kịta. Ilitu eje jide. Ka m nọdụ na mmiri na-enene gị ka m mara ife ọ ya eme. M na-eso gị n'azụ ngwa gaba. Asị gị iko ga-ejugo. Iko onye ejugo. Ifili ya na 3000 naira m na nkịtị na abụ. Ga ngwa gị eziokwu. Ị nọchie m ụzọ kịta. M were aka chevu ya. Is there Megan? Also na agbaje ngo. Secural ka nkwụ ọfụma na onwe ọzọ. Ọ maka 3000 ga-enye gị. Nakwana mana. Marani. Secular. Marana. Na nwoke 3000 naira. Mba ihe ji na 3000 abụrụ ihe ọzọ bụ ka m wee pass ya maka na obuburu eke na onwe. Then on the course the boy na 3000 wee pass ya. Common na jụrụ ya afịa ọ na-amarịrị mma saziri ya afịa. Ahụhụ ọcha gwagodi mebe iche katanago n'ụwa anụ ọbụna a na-eji ego apasị katkizim. A na-arụ ihe niile arụ ọ dị adị. Ọ gbara onye akwa n'ihe kọsụrụ ihe a niile ọ na-arụ ifere na ọmado na ala. A na-arụ ya adị adị otu a ka m mesi rụọ gị ma ọ bụ na iweta ọda 3000 naira. Mmesịa gị Dinani agwa main road moto na-abịa. Ọkụ bụ oge m buru gị jee nie. Dinani. Negodi gị ngwa kịta nwefe nchọ ka ịgwa m kịta. Ihe nchọ ka ịgwa m kịta bụ igwa m ebe ị ga nwad. Achọrọ m ya n'aka m kịta. Ọ dị na ya dị. Ọ dị na ya dị. Ego dị na ya dị. Ọkwa maka 3000 ọ dị na ya dị. M garụ na ya kịta mbọchara dị m onye unu nwere ihe ọzọ. Nya ya na-achọ ịgwa m kịta na anyị na ya dị because ndị ọbụla nwafọrọ m ga-ejichu m ga-atụkpọcha gị ọgwa ya. Ihe m ga-eme gị. Iche ka mmemme onye a. Ngwa. Ride. Ngwa. Sorry. Were obi nwanne chelu. Were obi nwanne don't worry. Achọm ka onye a mee jump wawo. Ọ maka 3000 nwa. Ihe mee jump wawo. Ana beje training. Neta. Ihe ọkụ. Ngwa. Jira kana ntị. Jump wawo. Ngwa. Ngoso ọzọ ifu nwanne onye polisi tụọ ya egwu. Ngwa. Biko lezie n'anya gị Chukwu na-ebi n'igwe na ụzọ ife niile ọ dịghị ihe nke gbara agharị n'elu ụwa ọ dịghị ihe Chineke na-adaghị ahụ ihe ahụ nke ị na-eme na nzuzo iche na
ọ maka shop apị onwe ihe shop na-enweghị ihe anụ ọcha na-ewega mchazi mechie o nwere onye dere ebe a ọ dịka nwanne m nwoke dị na ma ha abụọ bara ezigbo mgbe ebe a taa macha mgbe aka abachaghara na ha mechie shop ya lawa achịkọ m na okwu ya ekwu okwu ka anyị hapụ lewe aka ebe ọ nke taa ka wee lecha ike ogwụrụ ọkụ ịkwadochala ka anyị gawazie mitin je ka mkpọchi shop bụ mkpọchi shop chetu nwanne m nwaanyị abịara nka m mara m ịnọkwa ụdị ife dị otu a wee na-eme na di gị zuru ohi ọkụkọ ya ka m bịara m ji maka ewe bịawa ụmụ ụda jụ na mụrụ na-ajụ mmadụ amarọ m ka ọ na-ajụ ka ihe bụ na di m zuru ohi ọkụkọ di m bụ cactus na St. Barnabas so ọ bụ na di m were ọkụ bata ọ bụrụ ohi ebe eji torotoro enye onyinye eji ego enye onyinye eji ọkụkọ enye onyinye ọ bụ ọzọ fela na-eri na-echeta cactus ya na ya na-arụ ọrụ ị ma di m ekwesịghị iji egwu bata ebe a o kwesịrị ụkwụ ọbụla were ewu na-abịa owo bụ na di m wetara ọkụ sị na di m zuru ohi ọkụkọ ị mara ọgọ gị nwoke asị onye ohi ị mara ya na di m wetara ọkụ n'ụlọ ụka ọ bụ dị arụ ọkụnye onye na-arụ ebe a ka ọ ga-esi na-eri nri nwanne ka m gwakwa gị na ife a mere na azụ ụzụ na vileji onye oshi ọkụkọ ebe niile ọ na-azụ ụzọ ndị ụmụada ya amapụkwa gị ha ya amapụ na ga-amapụ maka na ife m ji agwa gị ha na ugo chara acha dụghọ m ichu echu ka m ji agwa gị ife a kịta ha nụ ne panduru egbuo m mpanduru echiele m unyi chie m kụrụ ọbụbụ ọrụ m iji manye river Niger nwa acid eru ozigbo ihe ọbụla panduru igbuo m Good morning. Nna oge m asị kedu iru ga-ejibu ya oke ihe mere onye ọ bịara onye ọ ga-asịkwara na ọ nọ n'ụlọ ọ begowu na onye ọ ya ka mụ na onye be njuwe na emekwasị anụ m agwa ndị mmadụ na ọbụgodị na katikisi chọrọ ịtọ ọkụ na ọ gaghị emeka nwere ego igonye nwanne ya nwoke bụ katikisi ọkụkọ etu ọ ga-ata ọ ka mma okwu a ekwuru kịta o mere m n'obi tọọ m ụtọ ya bụrụkwa otu a ka ndị ọzọ nọ n'iro si eche ihe chọrọ ihe ụnụ bụ onye afụtakwa n'ihe a dịka ihe si n'ọbara ịghọta maọbụ ihe so nna nna ọ nne nne ihe bụ ekwensu were n'aja na-achọ ịghanyere anyị na garị o biko nụ si okwu a ya si otu a sipụ nwaanyị ka ọkụ biko ụmụ oge na isogbu adịghị ọ dịgo oge nsogbu adịghị ngwa gbara onye ọkụkọ abatakwara abata onye nke ọgbara nwanne m nwoke na-eme m nwa achọ ọkụ ya ke nkọpụ oge ọbụla ịnata ọ bụ nwa na-abịa bụ na-abịa sị gị nnọọ maka gịnị kwanụ nne biko eweniwe eweniwe ọkwa ụnyaahụ ka m bata iwe ga-adị n'ọkụ biko ọ ihe na-adịba na-agwa m oge ọbụla biko ozugbo iwe ga-adị anụgo m ịnụkwa nke na-eme gịnị me ewo ịma na ịnọghọ n'ụlọ ije ozubata nnyaa kati zuru oshi ọkụkọ n'ụlọ ụka chimo isi gịnị ihe na-ewute m abụrụ na kati zuru oshi ọkụ maka na ọ gbasara m o kama na ọ ji oje n'ụlọ ụka n'ụlọ nsọ Chineke jezuru oshi ọkụkọ alụ ihe ezigbo alụ abomination tụfịa akwa nwoke nke emechio n'iru ụmụ ya iru ka iru ụmụ ya ga-eji wee gaa n'ụzọ ọ gbasara akwa m ọgwụ na bụ nwa ya nwaanyị na-eje n'ụzọ ịkpọ ya afa nne ka ekwa adị mma ndị nke nna ha bụ kati ebele m emegbuolu m nwa nke a ebele m emeeli ya nne m ọ gbasara akwa m o mana ihe na-ewute m bụ na otebego ndị be ha otebego ezinụlọ ya kekwa n'ime kati ji banye n'udo nwa chekwa ka m gwa gị eziokwu ọ bụ nkata ka m bịa ikpe ebe a o ịbịaza na be anyị ntụnyezi nke bụ azụ mgbanụ okwu n'eze m ka nsogbu adịrị ama m onye igwe ọfụma ị na-akọta ike ọfụma ị ga-abịakwa m ga-abịa na mgbede ọ bụkwa ife ị na-adọ na-agwa m na ị na-abịa ị na-abịakwa adị m sure m ga-abịa bye bye
Nnachedu. Ya. Bịaba. Ọ dịkwa na mma. Ọ dị mma. Nne m. Katikist anyị ka afọrọ n'ụzọ bụ na ọ na-ayịzi ara. Ka ị na-emezi ịmagbu. Amaghị anụmụnụ. N'ihi ya ka m furu ewe na-eti aha na ihe agaghị na-agbụ ya ka egwu une. O jizi ọkụkọ na-agbara wee egwu une. Katikist na-agbazi oshi ọkụkọ. Nne m, akwa ifu Chukwu anyị n'anya. Ọ dịghị arahụ ụra. Ọ dịghị arahụ ụra ma ncha. Ebe Katikist na nwa ya netara anya, o wee bụrụ nwa m ka ha ebu ori ọkụkọ. N'ebere Chinedu nwa m na ori ọkụkọ. Ha na-eche ebu ya ori ọkụkọ. Ndị mbọsị eburu ya ori ọkụkọ. Ị na-eketa m anya, onekata mụ na Chiedu ibu ori ọkụkọ. Nwesị Chineke a. Na ọ bụrụ na Chineke ama ihe ọ na-eme ya gosi ihe o ji bụchi. Ọkwa ịhụ na ya. Ịhụ na ekwesị na ọ na-awụ ara. Ngwa nenezie mụ na ya. Ịfụ na Chineke ọ gbaga aka ebe. Ọ gbakwara. Akwa ọgbana aka ebe. Nenezie m. Ịtụ na Chineke ama na-enye ya nụ. Ngwa ịfụ na nke ọnọdụ ha dị. Nezie m nke. Ndị ma ọgwa Chukwu agọzi ụnụ na-awụzi egede. Mba, nene ya. Mgbe ọ ka mma otu ihe ọmụgị na-ekwu ya. Ọkwa ara ọ na-awụzi. Ngwa na enụ m. Mana nne nwere ihe m chọrọ ka m jụọ gị. Ọ gịnị bụ ife? Ọmarịcha nwunye ya na-acha pampam. Nwaanyị nwere ike ịma ihe adị ya na-eme gbachi nkịtị. Ọ dịkwa m ka ọ gị. Kere na-ekwu ife. Pụta. Si ebe ahụ pụta. Nwunye ahụ ịfụrụ ka njọ. Nwunye ahụ ịfụrụ ka njọ ka nna agwa gị. Ya na ahụ ka ọ na-achọchọ na-acha ya na mkpụrụ obi. Ihe aghọta ya nne m. Mana ime ihe ị ga-asị na m sị gị. Ka m gwa gị gbakwuo ndị ụwa. Ka m chịkọta ụkwachi ndị ụwa n'aka. Mmadụ Chukwu kere ka adịkwa ha mma izu ochi n'ụlọ ụka. Ihe ọjọọ kacha ihe ọjọọ mmadụ ga-eme n'ụwa a bụ ije n'ụlọ ụka ga-ezu ochi. Kama ị ga-ezu ochi n'ụlọ ụka, ọ bụrụ na ogbugbu akpụ ogbugbu oze ma ndị eze agụ gbọdọ wakwa ebe ahụ jee zuo ochi. Kama ị ga-ezu ochi n'ụlọ ụka maka onye ọbụla zuru ochi n'ụlọ ụka nke agakwa ife ihe onye a na-eme onwe ya n'ụzọ. Ife ihe ọ na-etebe onwe na-akpagharị na-agba m ego amaghị ihe ezele m ochi. Katikist na-enwe ya. Ngasị m naba. Echere m na ndị m si ka mbe mara m makwa nke na-eme. Nne m ọ dị m otisiri ebe naba. Inugbo oshi ụnụ. O nwere ihe zuru ọkwa ifu Chukwu abụde eluigwe. O nwere ihe a na-ese eze n'ebe ọ nọ. Chineke agbagoro anyị aka. Si di m nawa biko. Nne m naba ebe ha na-eche abụ n'ọnụ ụka ka ha etu. Ha zuru gaba. Jesus. Ọ na-ahụ m ka ọkụkọ bịara. Jesus! Ụmụada. Gbọrọ m anya ohi dịrị izu. Mụ ama na o jere ohi. Gị ma na ohi adọrọ na-agbụ anyị. So mara ihe ị ga-agwa ụmụada. Ediro m di m jee ohi. Ghọtago? Ediro m ohi. Ndị amụrụ na di m na-eje ohi. Nsogbu adịghị nwanne m nwaanyị mgbe nna ruru ka m gwa ha a ya ama ife mere. Biko ma ihe a ya mere gwa ụmụada. Nsogbu adịghị. Mụ ka na-akwasịla ekwa nke ndị akịrị n'abalị ha ji eje ahịa. Mmejọ mmadụ kwa ka ọ n'afọ gị ka ihe a na-ebe o. Ọ bụ ọkwa n'afọ m. Ife a dị ka ọ n'afọ gị ka m nụrụ ihe a bịrị. N'afọ mkpa. Keke. Ọ bịakwa m ụdị ihe o. Chineke m. Taa ka m fụkọrọ ihe nke a biko. Ele nke bụ oke ibekwa m n'afọ. Ọ ka na-ebetakwa. Kemgbe keke nsị. Ogini. Oge m na-aga n'ụzọ ọkụkọ n'ebe.
bebe m n'afọ. Ọkwa ka nọkịta ọkụ bido bebe m n'afọ. Ọ na-ebe gị. Ọ na-ebe m. Ọ na-ebe m. Ọ na-ebe gị. Ọ na-ebe m. Ọ na-ebe gị. Ọ na-ebe m. Mmejọ makakwa nke dị nke akwa biko. Ụdị ihe a na-emebu unu mbụ. Agwagwa na-eme. Ihe ka ndị mmadụ emedị. Nna anyị bịa ya bụ anya m fụrụ ntị m ya bụ akụkọ juru m ọnụ. Chelụnụ ka nchekọta ọnwa ma chịkọta wee kọrọ na akụkọ nke a afụrụ m katikist anyị ịma na ochie katikist anyị ọ na-ayịzi ara na-ayịzi ya komkom ara ọ na-ayị bụkwa ya ara elementarị ara ọ na-ayị bụkwa ara gbogotere ara were nke mbụ wee nke ịbụ wee nke ọ na-eketa bụ nke atọ ara ọ na-ayị na-akụziri ya egwu ma egwu egede ege ọ na-ete n'egwu na-amaghị ihe ya jite ọfada ya ka katikist ekwu katikist nke ụlọ ụka Abaka ihe nji ajọghị ihe abụ gị mara ama na mgbe ọbụla iji nweta ọrụ ọ bụ ọrụ ụka ọ bụghị ọrụ ụka ego ọbụla na-akwụwụ n'ụgwọ ọnwa ya suwelu nke ịmala aka mmanya ego ọha ifegonu ka agwara anyị na katis na-agbaza egwu ya bụ mmadụ ga-ekuru mmiri sachaa anya n'ihe gbasara ego ndị ụka kama ị ga-enweta ego ndị ụka tinye n'akpa gị ịma ọ bụ zuru ihe ọbụla n'ụlọ ụka jekwezuo nke arụsị nwere ike ya bụ ọgbụ anụ ahụ gaghị egbu mkpụrụ obi ma ịfụ na ihe ọbụla i mere n'ụlọ ụka were peni che na onwe ya na-afụ gị akwụkwọ nsọ si na ihe ọbụla mmadụ na-eri na-abụrụ nke ya ị na-eri ọ na-atọ ụtọ mana ọ nwere mgbe ọ ga-abụ oru ọ na-eme gị na-atọ ọ ga-aja aja nri na-eri nri gị mana ihe nke a karịrị nnukwu egwu katikist biko gwa na ihe nke a karịrị ego n'ụka abụọ katikist ala wee gbazire kọmitii otolo ya ala na otolo abụrụghị ejima ya kpọtụba nwanne m nwaanyị anabago m amaghị m ka ọkụkọ si ebe gị n'afọ na-ebe nwa gị n'afọ ife nke abụkwa na arụ ka ọ bụ unu ya amakwa ife unu ya eme taa ka m fụkwara nke a kemgbe mụ na gị si nụrụ ihe o mere m taa ka m fụkwara nke a nwanne m mana ihe m na-achọ ịgwa gị bụ biko ka obe na ntị mụ na gị na-abụ ekwekwala ka ntị tọọ ọnụ biko kwa arapụtakwala nwanne gị na nwanne onye na-agba ji egwu ọkụ iko a n'aka ya ka anyị mara ihe ji dị n'ime ya na-akwado ego ife gbasara m ebe ahụ jisie n'ike bịa deni buru ojoko sibere ụmụazị na ya ejizi mgbagwoju ọgụ ekwekwala ka ntị na-abụ nnu ya biko nwanne m adịkwara m ụwa n'akụkọ gịnịkwanụ ka anyị eme akwa siti ebe mụ na onye be m ọ na-afịọ na ya na-afịọ n'ụlọ na-afịọkwa ebe nwa na-akpata ihe ọnụ na-eri mgbe esikere ihe anyị ga-eme anyị batara gịnị ka anyị emekwa thank God na mfụ ọkụ obi jupụtara na aṅụrị efugodo ofu onye isi dị mma ọ bụ ebe a ka wụọ ikorobịa nwa na ụfụrụ mụ na onye be m na-ekwu wa mgbe si ka ndị ọgụ ka nwoke nara anyị kedu ihe ma elu ọ bụ eziokwu Emeka nwanne nwoke bụ katikist n'ụlọ ụka ya jidelu mmadụ tetọsịa gwụọ mmadụ ka na-agwọ abacha ọ na-ezu ori n'ime ụlọ ụka ozuo ego ife ọfụna o ezu ya ozugo ezuo nke izu ori ọkụkọ n'ụlọ ụka
Owu do to go Jesu. Owu. So those go call father. Hey, ka ya na fada bịa sụọzi ọkụkọ ọ bụrụ na ọkụkọ na-agụ ya okwu onu arụ ka m bịa ka anyị jee n'ụlọ mara ka ọ dị ijebe anya wela akpa n'oli akpa ọ na-aba n'ime ụlọ anyị jee ka ndị si ebe ọ na-akpọ ọ dị ife na-emekọ na ebe ụlọ na ife o mere ọnọdụ ya kịta onye agha aka ya mbụ ara ọ na-akwụ anyị dị n'ụlọ ụka ara bi oli akụ anyị jee na-egwere anya ọkụ aṅụrị m obo na Chineke bụ onye mgbaghara ọ ya gbaghara mana nke ala tupu ka a ga-ayọba ka biko anyị jee jiwere anya na-aghọfụ ya onye nwe anyị bụ onye mgbaghara ọ ga-agbaghara Felix, enwere ife ọzọ m ji wee kpọọ gị na-abụrụ ka m yọọ gị ọ bụrụ na o nwere mwute ka dị gị n'obi ma ọ bụ iwe ịkabụ n'obi maka ife ndị a mesịrị mgbe a chụrụ nwa gị na be fada mgbe ebuli ori ọkụkọ mgbe ebuli nwa gị ori ọkụkọ biko ka ị nwee ike kpochapụ ya n'obi gị ịma na katikist bịa tighalia m anya nwa kwenyesi ike n'ọnwa gị na-ezunye bụ ori ọkụkọ nwere ka m si marụ n'ọ katikist na ndị bịa mana ifugo na Chineke abụrụ onye a na-akwa emu Chineke abụrụ onye a na-aghọli aghọli ifugo ka Chukwu si wee kpughee ya bụ ife udo onye ọbụla anya kịta na ọnya bụ katikist na ndị bịa na-ezu ya bụ ori ọkụkọ Chineke na n'okike wee doo anya na aka unu adịrị wee sị ka ihe ọgụ biko ọ bụrụ o nwere iwe ka na-ewe ewezina kpochapụ ya n'obi gị nke ọzọ dị ka nwanne ya bụrụ na ịma na otu anyị na-enwere ọzọ katikist anyị kwesịrị ele inwe mitin parish kansụl ebe anyị ga-anọ wee kwekọrịta onye ọzọ ga-abụ katikist wee rọpụta ya mana eji m ikike nji bụrụ onye isi parish kansụl amaghị chairman parish kansụl wee na-ekpebi na nchọka ijiri aka gị saa anya mmiri wetuo anya anyị rọpụta m ofu onye ezigbo mmadụ maka odogom anya na gị na ezinụlọ gị unu bụ ndị ezigbo mmadụ unu bụ ndị eziokwu onye ọbụla nke nwa bụ Felix ji aka gị rọpụta nye m aga m anabata ya dịka katikist parish ọ ife nsị ka ihe ọgụ biko lenye anya na obodo a jiri aka gị chụọ ofu ezigbo mmadụ onye nke nwa ga-atụkwasị obi ị ga-akpọ ezigbo mmadụ rọpụta ya o Father, Chukwu gọzie mana mụ nwa esi Chukwu gọzie Chukwu agọzigo thank God I believe in God na mbụ ọ bụ na ụzọ nke a emechiri nke ọzọ ama mmepe enwere ihe gbara Chukwugharị nwa m nwoke a na-ekwu okwu ọ nọzikwa na Lagos bụ ọ nọkwu na Lagos kịta kọntena ya na-abata mgbe ọbụla na ọ na-ejiji ụkwụ ya na-eje China eje Thailand eje Korea na-eje South Africa na-ebulatasị ngwaahịa Ifechukwu mesigo ole ịgbadata n'ebe m fụbọsị inwe ohere ịgbadata saịdị bụ efere blọkụ ọ na-akpụnụ ebube Chukwu bụ na igosili ihe enu sị amamihe ọ ya arụ ihe ikwuru dị mma mana ọ na-adị mma ikuku kwuo ka afọ ike ọkụkọ ihe a na-ekwu emụsị ahụ na-ebe na-asị m si ebe abụọ mana nsogbu adịrọ dịka ịsị m chọba ya bụ katikist nsogbu adịrọ aga m eme otu isi onekwe anya efu otu isizi abịa ụka ana m abịazi ụka ọ dị kata atọ m fukwa otu isi abịazi ana oriri m na-arụzi mgbe ọ dị kata mgbe o jiri bụ mana nsogbu adịrọ mgbe otu onye isi mmụọ obodo aka nchọọ aga m eme ọ na chọta nsogbu adịghị ọ n'oge ka m nọ abịa kwụsị nne na-akpọ m
si na ọkpọ oku amara ihe a na-akpọrọ ya ndekwa so anyị a ka anyị chigara ndeghachi n'ebe ihe nna gwara ka ndị baba n'ọnụ ubi ka m na-abịa kpọọ m ihe mba bụrụ na ofuru moto ka na-ebe n'afọ onye akụkụ ka na-ebe bịa nso gee ntị ọ na-afọ onye akpapịa na-ezu oche ọkụkọ ọ na-ezu oge onyinye oge ejugo onye ahụ mmadụ onye ahụ alụsị onye arụ